I'm na dressing room and I'm na back door. Okay. Ofu Obi, NG Spotless about our secretary, official secretary, New Rangers Foundation. Oh, we are not going to Okay. But all the meet is her family in Stuttgart, so I encourage you to call now. Okay. I'm surprised. Say that the Koya and Kebatare back, Koyo Karobi. Kedu nwaanyị ọkara obi n'aha ọhụrụ nke a kịta na bidoro nwaanyị ọkara obi irigote na my platform nse na ka m jivaziri ọsịsị na okwute bie kwanyere ike o ji wee bịa nso mba oke n'ife niile dị ka o kwesịrị isi wee dị so anọ nọkwa n'ife a na-eme ọ ka anyị gabazie m n'iru bikos abagokwa m live so ka anyị bịa gbasa ozi ha ji maka ya wee bịa n'ụbọchị taa na ọ bụ ihe kwuru ka a na-eme so ka m na-aga n'iru wee na-agbasanya bụ ozi na okwute ndị Igbo niile okwute na nnukwu ife na-ekwu oke ọ dị ka netwọk ya na-enye nsogbu Nwada Ngozi ịnọkwa ya anọ m ya mana ana m esikwe nri o ka egwa nke na-esi site n'ibupụta ya na tebụl ebe a so ị na-anụchi ihe a na-ekwu kemgbe ịgba nkịtị ma ọ na-akpọ gị amazomogo ọ bụrụ ekide ekwu n'okwu nri ka o ji were ọmapụta okwute a sịrị m ka a na-aga n'iru ọ dị ka netwọk gị na-enyekwa nsogbu onye nyekwana nsogbu o amara m na ehe na ọ dị ka ị na-aha ngị I think so so ị na n'ife na-ekwu ọfụma na ọfụma ngwana achọrọ m ka asị nna anyị na ka ịgọọla anyị ọfọ mee ka ụwa niile mara onye ebo marakwana ihe imenwuru marakwana ihe na-achọ ka ndị Igbo niile mara dịka ozi na-ezi True New Rangers Foundation nke dị na Hamburg, Germany mee ka ndị be anyị mara ife dị n'ọgbụgba ndụ anyị na Chukwu Okike abịa mee ka ndị be anyị mara ihe kpatara nụ n'ọnwa 30th of December na o nwere ife a na-eme ụbọchị ahụ ka anyị mara ife anyị ga-eme before 30th of December ka anyị kpọkọọ ụmụ Igbo niile ọnụ n'ala Igbo ma mee ka ndị niile nọ n'ụwa niile na-akwado ife na-eme n'ala Igbo ka anyị ma ka anyị ga-esi na-ejere onwe anyị ozi n'ụwa niile so ị gụọla anyị ọfọ ịkọwara anyị ife anyị kwesịrị ịma n'ahọ ọhụrụ a na ihe Chineke ji eko imere ndị Igbo na ọ bụ na ha si tru Obinwannem ndị Igbo Global Cultural Movement Foundation wee jee ozi nke ọma n'ala Igbo mana ebe ọbụla ndị Igbo bi n'ụwa niile so ana m edobere gị oche na-edobere gị maikrofon na-asị gị were wee kọwabazie ndị Igbo site n'ịgọrọ anyị ọfọ ịgọchara anyị ọfọ wee kọwaa nwa obere den na ya nachiatakwazi wee kpọbata nwanne anyị nwaanyị bụ Nwada Ngozi ndewo na m Igbo makanụ Igbo kwenu kwezuonu ndewonu ndị be anyị asị na gị ụzọ egighị ọnụ chiefu anyị na-akpọ Chukwu Okike Oyike niile dị n'obe aka Chineke nna anyị onye kere igwe kee ụwa onye gbawara nna anyị ha ndị gboo ndị mbụ na ndị egede gbawara anyị ndụ ga ndụ Chineke fere aka wee rie anyị aka o ji afịa n'anụ ụzọ n'anụ ya bụ eke na oge na ahụ nkwọ ya bụ ọkụ na mmiri na anụ n'ikuku ọ bụ ebe ihe jikọrọ ihe niile na-ahụ ya n'elu ụwa ọsị na ya bụ Chineke bụ ihe niile a ọ bụ ebe ihe niile o kere eke den si na onye gọzie anyị ihe na-ana agọzie afịa na-ana agọzie onye kwujuo anyị ma ọ bụsi anyị agha ihe na-ana ebusi agha
ana m eme ka ndị Igbo mara na okwu Chineke anyị ka ọ dị na mbụ ka ọ dị taa ka ọ ga-adịgide ruo mgbe ebighị ebi. Ọ sịrị anyị atụkwa egwu ya na onwe ya anụghị anyị n'ebe dee ya. Den sịkwakwa anyị ka o dere n'akwụkwọ nsọ. Akwụkwọ nsọ bụ ụka bụrụ ine mana asị na ndọrọ ka mara dọrọ ofe ka ofere isi n'ọhịa. Sịkwa na nwata mara nne ya amarịgo ndị ichie. Ọ bụ na ndị ebe anyị mara ihe omimi edere na ya bụ akwụkwọ nsọ mata na ọ bụ wee anyị gbawuru wee n'ime akpa mgbe ọbụla anyị kwuru okwu anyị echeta ya bụ nje echeta ya na Psalm 50 verse 15 na ọ sịrị anyị kpọọ ya n'oge mkpagbu anyị na ya ga-aza anyị ma zọpụta anyị eyi ya ofufe ndụ ka o ji gbatakwuru kịta. Ọ bụ oge mkpagbu anyị nọ na wilderness, anyị nọ na agbata jewe ejewe adịghị mma na wa anawa adịghị mma. Ọ bụ ndị ụmụ Chineke na-ama Chukwu chi na Chineke bụ mmadụ na-amaghị ihe ọ na-eme, na-ama na ọ bụ ebe ike niile dị n'obe aka. Ọ dị ha ka ọma ndịrịzi anyị na-anụ o kwere anyị na nkwa ya ka anyị na-akpọku ya asị Chukwu oke abịa ma nke o kwere nkwa si anyị na-akpọ aza ka ọ bụ si anyị kpọọ ya n'oge dịka nke kịta ya bụ anyị na-akpọ ya bịa were ọnọdụ ya bịa bụrụ onye isi ụgbọ n'oke ife na-efe, bụrụ onye isi ụgbọ na ndị wichi na-ata, bụrụ onye isi ụgbọ na ndị iro wakporo anyị nke eji mụ anyị. So onye ya nna anụ ka na-achịkwa ya atụ n'egwu. Ana m asị ya bụ Chukwu oke kwere anyị ụzọ pere anyị azụ dịrị anyị na ekwere anyị na nkwa n'akwụkwọ aha Nna na Nwa na Mmụọ Nsọ amen. A masịkwa aha ọhụụ n'ụwa o mere ihe ochie dịka 2025 ochie wee gabiga. O mere ihe ochie na ihe mkpu niile ya na ọya ụbịam ọnụ ntụ akpọwa ereghe ere agagite n'ihu agawa n'azụ niile ihe niile na-ada enye Chineke otuto na ndụ ụmụ Igbo niile na ndị niile kwere otu a 2025 si gabiga. Ọ na-ekpochefu ha niile na ndị anyị n'aha Jizọs. Na-achịkwụkwọ na otu anyị si banye n'aha ọhụụ ya ọhụụ ga-adịrị gawa na ndị anyị site tata gawa mgbe niile ebi ebi n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ise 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 ise. Ndewo nna anyị. Ndewo nna anyị. Ndewo daalụ. Anyị ga-ejekwuruzi nwaada Ngozi ka ọ bịa ka ọ kọwakwa onwe ya wee kenekwa ụmụ Igbo n'ụwa niile ma kenekwa ụmụ nwaanyị niile nọ n'ụwa niile ọkacha ụmụ nwaanyị Igbo dụkwa ha ọdụ maka na njem anyị na-eje na ife na-eme anyị n'ala Igbo niile ya bụ ife ụmụ nwaanyị kọntributu kwara na ya ọfụma. So na anyị ndị dịkwa ka ụmụ nwaanyị tụgharịa obi ma were obi nwanne wee na-emeso difa n'ebe ọbụla ha nọ n'ụwa niile. So ị ga-enyekwa aka kpọlitekwa ụmụ nwaanyị anyị ka ha mara na ọ bụkwa ha ma bụ igodo ji ụlọ na ọkwa na mma nwaanyị ka nwoke ji wee dị ebube. So imekwa ka ha ncha niile wee marakwa na ihe batara n'Obi Nwanne Igbo TV, Obi Nwanne News bụ ka imekwa ka ụmụ Igbo niile marakwa mkpụrụ obi gị na ihe na-eme ka ụmụ Igbo marakwa ka atụrụ ị na-atụ ịkwa ụmụ Igbo ka ha wee na-enyekwara onwe ha aka maka na ihe na-eme n'ala Igbo anyị niile bụ ihe ga-eti aka wee mee ka ọ dị ka o kwesịrị ịdị maka na anyị anọgo n'obodo oyibo nọ na-ata afụ. Nwaanyị ọbụla bụ nwaanyị Igbo bịara obodo oyibo ihe ọ na-agabiga ọ na-ekwucha ya n'ọnụ. So n'ọgụ ma bụ onye ga-enyekwa aka si n'ụzọ ahụ wee kọwakwara ha. Ọ bụrụkwa mgbapụ ka a ga-eji wee gbata ife anyị ga-eji wee bụrụ ihe anyị ga-abụ n'ụwa na ụmụ nwaanyị niile ka ha na-anọ n'ụlọ na-echekwa ụmụaka na-emekwa ka ihe niile na-adịkwa ka ọ na-adị na gboo gboo maka na ọ nne ka ụmụaka ji amara nna ha. So n'ọkwa otu a ka o si dị na gboo gboo ka ọ rapụ ịbụzi amụọ onye ọzọ azụọ onye ọzọ zụchazie o mebezie ka onye ahụ dịzie ka asị na nwoke amarazi ihe ọ na-eme ma nwaanyị amarazi ihe ọ na-eme. So ka ịgwa ụmụ Igbo bụ ụmụada ndị a niile nọcha na TikTok na-emechi ife ndị a ha na-eme ha marakwa dat na ọ bụ na mmiri azobo na ọ ga-ama anyị niile. Ana m ekene gị nwaada Ngozi wee sị gị na maikrofon abụ nke ka ọ bụ were gaba n'iru. Ndewo. Welcome to Obi Nwanne Igbo TV. Enwere m ike ịhapụ itinye my vidio maka anọ m na kishin. Nsogbu adịrọ ma ị gaba n'iru. Okay. Ya kwube nọ.
Biko iwere iwe nwere ike ịkọntinue leta ka m kwuo bikos ọ dị ka di m need attention. Ihe a na-eko eko. Okay. Nsogbu adịrọ. Nsogbu adịrọ. Leta ka m kwuo. Okay. Nsogbu adịrọ. So anyị ga-agabazie n'iru. Unu anụgo n'onu nwanne anyị nwoke bụ Okwute ka m ji wee mara ya, mana ọ na-aza Emmanuel Okeke. Onyenwa bụ onye isi ndị New Rangers Foundation nke dị na Hamburg, Germany. Anyanwa na onwe ya anọtegokwa ezigbote aka na Germany ahụ. Ọ gbagisi awọ na Germany ahụ. Ọ rụọ n'ọrụ na gọọmenti obodo a ọfụma. Ihe ọbụla ọ gwara ndị obodo a mee, ndị obodo a ga-eme ya. Mana ihe ọ na-ekwu okwu ya bụ ka ụmụ Igbo welite aka ka akwado onye abụ ife, ka gọọmenti obodo a mara na n'ezie na enwere ndị na-eche ka yanwa n'obodo a. And yanwa na onwe ya bịakwara ebe a ka o wee gbasakwa ozi ọma gbasakwara ya bụ New Rangers Foundation, ihe ji wee mara ha n'ihe ha na-eme. Dịka m onwe m si wee bịa ka m prezentere unu ihe Obinwannem na-arụ n'ala Igbo, ana mekwanụ ka unu mara na ihe niile mere n'Obinwannem na ihe na-eme n'Obinwannem ọ ka ọ dịrị ala Igbo na mma, ma nke mere na Biafra, ma nke mere na nzukọ ndị Igbo, ma nke mere na Obinwannem, ma nke mere na klọb, ma nke mere na biznes. Ife niile a na-eme ọ ka ọ dị mma, o nwere onye na-eme ka mmejọ. Ana ọnya mere nji wee sị na mbịa n'ụbọchị taa dịka nne na nna anyị si wee kwuo ya na dadị mmadụ na-abaghị ara, na mụnwa na ụmụ ama mbụ onye udo ma na-abụkwa onye na-akpasa ọ bụrụ onye udo ma bụrụkwa onye na-etisa. So n'ihe m ga-eme bụ na mụnwa na ụmụ ga-anọzi wee na-eme ka ụmụ Igbo mara na ebe a nọ bụ Obinwannem Igbo TV. Ebe a ka m ga na-ewetara unu ife niile gbasara Igbo niile, ma ihe gbasara akụkọ Biafra, ma ihe gbasara akụkọ ndị Igbo, ma ihe gbasara akụkọ ndị ụwa, ma ihe gbasara akụkọ ejirimara Igbo niile, ya bụ omenala na ọdịnala. Anyị ga na-ekwu maka ya ebe a. Obinwannem ga-esi eti platform a ga na-eji wee na-ekwu maka ihe gbasara Igbo home and abroad. Ana onye ọbụla batara na ya, ọ bụ ife ọbụla dị gị n'obi na ihe ọbụla na-eme na be nna gị ka ị ga na-ekwu, ka anyị wee mara ndị nke ọ na-atụ n'ọnụ na be anyị. Maka na anyị ncha niile enyebe onwe anyị advice, ọ gaghịkwa ebi. N'ọnya mere anyị ji wee sị na anyị chọrọ ka Igbo niile bịakọta ọnụ, na Obinwannem Foundation ewepụta onwe ha ikpoko all the foundation of ndị Igbo n'ụwa niile, ma union o, ma nzukọ o, ha ncha niile. Obinwannem Foundation na-emuvu a movement anyị ga-eji wee unite ya. Every registered Igbo foundation worldwide must come together. Let us fight the fight of what we have been fighting. Mazi Nnamdi Kanu cannot be in prison, cannot be in jail, in the state of the people that massacred our people before us today. Make them to suffer, make them to drink urine, torture them. They are the one now that arrested and keep Mazi Nnamdi Kanu because of what? Because he's saying the truth. He was saying the truth on Radio Biafra, shouting and making everybody, the whole world, to know that we need to be free. Come and take the whole oil. We are not interested in oil well. Come and take it. We can now build our land with what we have. Onya mere ji wee kpụrụ ya kpochie. Mana anyị ga na-emekwa ka ndị be anyị mara na onye gbara ọsọ ọgụ abụrụkwa na ọgba n'ọsọ ọgụ, na o nwekwara ka ọ bụrụ ka o jee ka ọ nata. Na anyị ga-ejizi egwu uche wee na-aga n'iru. Anyị ga-eji egwu uche wee na-aga na asị na Biafra bụ mmụọ. Onye ọbụla buruzie mmụọ Biafra na-agazi
ka anyị rapụ ikwu ogologo okwu, ka anyị hapụ ịdị akọjọ onwe anyị na mba akwụkwọ. Na nna anyị Igbo mere ka onye ọbụla mara na ọkwa ofu ka anyị bụ, na onye tiri nwanne ihe tikwara onwe ya ife, onye ghọrịkwa nwanne ya ghọrịrị onwe ya, onye zuru nwanne ya oshi zukwara onwe ya oshi, onye tụrụ nwanne ya asị tụkwara onwe ya asị. Onye ọbụla na-echekwara nwanne ya ji echiche na-echere onwe ya ji echiche. Ọkwa ofu ka anyị bụ na mmadụ, ọ bụrụ na mmụọ. A sịkwara m Igbo niile bịanụ ka anyị bụrụ ofu o, bịakwanụ ka anyị bụrụ ofu na onwe okwu ihe mmadụ nwanne ji wee ka nwanne ya, na ọkwa ihe iji ka nwanne gị ka nwanne gị ji wee ka gị, na ọnya ka eji asị na aka ekpe na-akụ aka nri. Ọkwa nwanne ka anyị bụ n'ụwa niile, na ya bịarakwa igbu onwe anyị egbu na o nwerekwa ihe anyị na-azọ. Nya ka Obinwannem ndị Igbo ji wepụta sị na ndị niile abụ ndị isi ndị foundation n'ụwa niile bịanụ ka anyị mara ife anyị ga-eme ka anyị dozie ebe anyị. Ọkwa na foundation ka ndị ọcha ji edozi obodo ha. Ọ bụrụ na esi na foundation nke gị ka a ga-eji ga n'iru, wepụta ihe na Obinwannem na ebe a ka gị na ha rụkọ. Ana m asị Igbo niile na anyị abịagokwanụ ka anyị zie ozi ọma nke gbasara omenala Igbo na ọdịnala Igbo, nke ga-azọkwa ụmụ Igbo ndụ n'ụwa niile. Ihe na-emekwa na Obinwannem dịkwa ka efife, maka na anyanwụ ka anyị ji akpa ike n'ụwa niile. Azụkwara m ụmụ Igbo niile, onye kwekwana ka ife niile Nnamdi Kanu kwuru n'ọnụ ka ọ bịa na mmezu n'ala Igbo, maka na ọ bịa na mmezu eluigwe na anaghị agbarịkwa o. Asịrị m unu kunie na anyị abịagokwanụ ka anyị gbasaa na ozi ọma nke ga-eme ka Igbo niile mara na anyị niile bụ otu, anyị niile bụ otu. Na ihe mụnwa ji wee hibe Obinwannem ọkwa ka anyị wee mara dat na ofu obi ka anyị ga-eji na-aga n'iru na-enweghị nsogbu ọbụla. Ọ bụgoro na nsogbu dapụtagodo, aga m ihe a ga-eme mgbadaka sụọrọ ya nri. Asịrị m Igbo niile ọkwa m na-ekwu, asịrị m unu niile ga-enu m ntị n'onu n'ụbọchị taata ka anyị kwuo ka ọ ga-esi wee gaa n'iru. Na-ebukwana m ya ka izu ọgụ. Na asịrị m na maazị Nnamdi Kanu ekwuchago n'ọnụ nọ ka anyị mezie n'aka n'ọya ka anyị ji wee butere unu Obinwannem n'ụbọchị taata. Ọkwa na ahụ ọhụrụ ka anyị banye n'ime ya. Ị ga na-afụ aka ọrụ Obinwannem ga na-arụ n'ala Igbo. Ife niile na-eme eme n'ala Igbo anyị ga na-eme ya. Ọrụ ga-adị na onye ọbụla chọrọ ọrụ ya bịabazie n'Obinwannem foundation, na anyị ga-enye gị ọrụ. Onye ọbụla chọrọ ịgụ akwụkwọ bịa na anyị ga-akụziri gị akwụkwọ. Ihe ọbụla nke ị chọrọ ime n'ala Igbo bịabazie n'Obinwannem foundation ka anyị mebie ka ọ gaba agaba. Na ọ bụrụ ọzọ na Facebook ka anyị ga nọ na-ekwu okwu ụmụnna, na ọjọgbugbo okwu uderesi mgbo nke agụ na okenye na-ekwu okwu na Facebook, agbọghọ na-ekwu okwu na Facebook o. Ikoro na-agba mbọ n'ụwa niile na-ekwuzi okwu na Facebook. Kedu ihe eji wee marazie ndị Igbo? Ihe eji wee mara ndị Igbo anabago. Igbo nọkwa ebe a wee bụrụ nwanne ha nwoke bụ maazị Nnamdi Kanu tinye na mkpọrọ, bụrụ Simon Ekpa tinye na obodo oyibo. Kedu ife anyị na-emezi onwe anyị o? Onye gbukwara nwanne ya egbugokwa onwe ya. Ịnọrọkwa egbuo nwanne gị, ọkwa gị nwa bụ onye ọzọ ga-egbukwa. Onye kwesịna ka e were ndị Igbo na-agba futubọọlụ n'ụwa niile. Biko n'ọnya ka m butere unu ụbọchị taa, ka Chukwu okike abịa ma nke kere n'igwe ka enu ụwa na onwere ya ekeri ihe. Taata bụ ụbọchị Afan. Asị m ka Chukwu gozibe anyị. Ana niile izodoro ọkpa n'ụwa niile wee na-ekiri m wee na-ege m ntị n'onu. Asị m ka na ahụ gọzibe ego. Ihe ọbụla nke na-emebe ezigbo ife ya gazibere gị na Eke na Orie na Afọ na Nkwọ, n'ọbụ ụmụ nke ume Orie ụmụ Afọ ụmụ Nkwọ ka anyị bụ. Asị m na nwa Nkwọ na Ohe Nsụka na-ekene unu niile wee na-azụ ụbọchị taata bụ Afọ na ọ ga-afọtara anyị ọganiru, ịdị n'otu, nghọta na mmekọrịta nke ụmụnne. Otu a ka anyị ga-esi na-eme ewute iji ofu obi na-agwa onwe anyị eziokwu. N'aha Chukwu okike abịa maka ngọrọfa wee kwuo na ọ ga-abịa na mmezu n'aha nne na nna m bụ nwaanyị Nkwọ. Ise ise ise. Ndewokwana ụmụnne m, ekenekwa m unu. Unu afụgo ka o si ada. Ka anyị ekwezie maikrofon to nwanne anyị nwoke bụ nna anyị onye njimere na Hamburg ka o kenezie unu wee mezie ka unu marakwu ya ji maka ya bịa ebe a n'ụbọchị taa. Den mụnwa na ụmụ bịakwa kọwakwa ka ọ ga-esi dịrị m n'ụzọ nke m. Okwute werezie ihe dịka 2 minutes gbarikwa ka anyị na-achiatakwa ka m nwụchara mmiri. Ndewo. Kwezuonu. Aka m bụkwa nwanne unu nwoke Okechukwu, Emmanuel, God with us. Okeke gwejeje mba. Eji m ụmụ ọma na akebe ogbugbu eze. Ọkụ na anọ bụ afa na anọ, ụzọ na anọ, eji na anọ ebe eji chụọ aja. So nka na ogbuzuru na nta egbe na-ese mkpume na-ese David. So ozi ekene ka m ji bịa. I come in peace. Oje ozi ka m bụ ije n'ihe akwa eji mara anyị bụ #the messenger. Then ihe ọzọ eji mara m bụ 12 stones. Maka amụrụ m 121267.
121267 is a symbolic number. 1212, movement of all creatures. 67 symbolizes woke and why. Why Gary she woke Gary sa. So abịara m ịgwa unu ihe dị na ekechiri ọnụ, especially ndị Igbo, ndị gboo, ndị mbụ na ndị egede. Ihe anyị bịara bụ ịgwa unu ebe eyiri ozu. Maka na anyị ka dị ka ndị na-ama ebe eyiri ozu a na-avụ ya n'ọkpa. Anyị dị ka ụmụ eze jere mba na-eyi nri a na-atọgbara eji. Ọ bụ ebe ọ ji dị ka anyị na-atamụ. So ebe okwu m ama etewe aka ije achọrọ m ime ka unu mara na amaara m chi anyị na-efe. Ewere dị iche n'ikwere. A gwara gị ikwere dị iche n'ịmaara. So amaọrụ m ihe dị iche n'egbe n'egbe. Amaọrụ m chi anyị na-efe dịka asị na nwata maara nne amarịgo ndị ichie. So ya bụ nje ewetara unu ọkwa afụrụ iche na-agwa unu ọnọdụ ebe anyị nọ kịta, ọnọdụ ebe anyị nọ, maka ọ bụ ebe anyị bedere n'akwụkwọ nsọ. So ihe na-eme n'ụwa agbaji na anyị ghaghị. Ọnọdụ anyị bụ na ọ dị ka ndị na-amaghị ebe m bidoro ma ọ dị ka amaghị ebe ọ ga-erukwuchi. Mana onu bụ onu Jekọb eji mbara eji ịsọ. So ya ka anyị na-akpọ unu ka ọ bụ ebe njipụta ya 2000 unu nee ya n'ihe akwụkwọ eji New Jerusalem Voice TV wee mara anyị. Ije na Facebook type ya follow New Jerusalem Voice TV, ije na TikTok New Jerusalem Voice TV. Ihe anyị ga-aza New Jerusalem Voice TV bụ na anyị bịara ịgwa unu ihe dị na ebe ekechiri ọnụ na ebe eyiri ozu. So wee were ike ọ dịka netwọk ya na-enye nsogbu. Ụmụ Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m unu. Nwada Ngozi, ama m na edogokwa oke. So ọ bụ ebe anyị ji nọ n'oge na ndị iro, mana ọ sịrị kịta bụ oge ahụ o kwere nkwa. Inshọt o bidoro na ye 2000. Ye 2000 ka m gburu opi ike na-ada n'ugwu nsọ. A na-akụ ya n'ogene. Ige ntị, opi ike na-ada n'ugwu nsọ, ọ na-ada ebe niile. Mana ndị Igbo, ọ ka dị ndị Igbo ka ehe ha yiri n'elu gbara ijiji ha dị. A na-akịrị ya na-ete ka ndị na-etu egwu sodere na-ama na egwu sodere bụ egwu mma. Okuke a na-akpọ anyị onye akpọrọ oku ọza chimara na ndụ ya dị. So ndị Igbo, oku a na-akpọ anyị ka anyị hafụ okwu ka anyị bịara ịgbanyere unu n'ọnọdụ Obinwannem Foundation ma New Jerusalem Voice Foundation anyị niile bụ igosi ụmụ Chineke ụzọ, the road to the promised land. Ihe anyị nọ ije na nọmba dị na gbata wilderness na Egypt na promised land. So ndị ntamu karịa ndị ntamu n'ọka mma na-anọ n'Egypt maka ha na-atụ egwu ọnwụ. Then na-atụ egwu fear of the unknown na ha ama ha promised land edeghị eje. So ọ bụ ebe ihe butere confusion dị ebe a kịta. Mana ndị ozi Chineke ka nọ. Ọ nọ na Maazị Nnamdi Kanu ebe ọ nọ na Sokoto. Ọ sịrị it is well. Ọ dị ka a na-jide Covenant Ark, ọ bụghị na ọ dị ka nọọdụ ka ọ bụ. Maka otu ahụ ọ dị na mgbe, otu ahụ ka ọ dị taa. Otu ahụ ka ọ ya adịgidekwe ruo mgbe ebighị ebi. Mana ihe dị iche bụ na onu bụ onu Jekọb eji mbara eji ịsọ. Ya bụ ndị abụ n'ọbụ ịmara Igbo ọgbụgba ndụ ahụ a na-ekwu ọ bụ ebe Biafra. Ịmara Promised Land ahụ a na-ekwu ọ bụ ebe Biafra. And ịmara your history, as long as you be a black man, Igbo onye Africa. Otu ahụ ka ọ ji bụrụ ịmara history, as long as you be a black man, Igbo onye Biafra. Maka Biafra bụ that root, Igbo ọgbandụ, the root of the prophetic East, mkpọrọgwụ Juda, bụrụkwa Juda n'agbanyeghị bụ duta ekparamagbe anyị, bụ ihe eji unite, eji restore Africa. So this nation do ordain, revisit, rewrite or covenant history. Mana ndị ntamu bụ ihe na-epush wee vụta ọgbaghara kwere ụka dị iro.
so ka anyị ji nwayọọ na-arịcha ya bụ ofe edo na mụnwa ga-ata ihe n'azụ maka na ejere m oru. Ndewonu. Ndewo Okwute Afrịka, ekene m. Ama m Nwada Ngozi nọrụgo ọfụma? Nwada Ngozi nọrụgo ọfụma? Mba o. Ị nọbeghị ọfụma kwa ya? Mba. Okay. Ngwa ka anyị na-agakwa n'iru. Okwute ekene gị na atụmatụ gị. Ọ ihe anyị kwuru ka anyị na-eme. Ịma na ndị be anyị sometimes ndị be anyị anaghị like ebe a na-ekwu eziokwu, mana ekele dịrị Chukwu na ha ga-ejizi aka ha wee marazie kịta na ọ bụ ife m na-ekwu ka ọ na-eme ka ọ bụ ife na-eme ka m na-ekwu, maka na onye ọbụla bụ onye Igbo amarụgo n'ezie na nsogbu dị. So na ọ bụ na anyị niile ekwete na nsogbu dị, ka ezikwana ihe ga-emezi ka nsogbu hapụ ịkwụsị. So o nwere ndị ka na-ekwu na nsogbu adịghọ, mana o nwere ndị na-ekwu na nsogbu dị. So anyị bịaziri kịta ka anyị mara ndị ahụ chọrọ na ndị ahụ si na nsogbu dị na ndị ahụ si na nsogbu adịrọ, ka anyị wee mara n'ebe esemokwu a si abịa. Maka na ndị Igbo bụ pipụl ọ ga-abụ iche ọka ime ife ka afụ ha anya, ha na-ezo onwe ha ezo. Mgbe m chọpụtara na ndị Igbo ada like ịdị proud of ife ha na-eme, na-ajụzi ese gịnị kpatara ife a ji adị ona. Mụrụ mgbe emechazi chọpụta na ọtụtụ n'ime ha sef bịara obodo oyibo, ọ bụrụ ọda afọ ha ka ha na-aza ka ha zara na paspọtụ. Ọtụtụ n'ime ha sef nwere some lifestyle ha bicha n'obodo oyibo bụ na-emekwa ha affect. So and ụfọdụ n'ime ha na-ezugharị. So na-asị ka ịkwana ya ga-eme ka ụmụ ihe ndị ha bi na-adị otu a, mana nnene nke ndị ọzọ ọ na-adịkwa genuine ka ha na-eme nke ha ọfụma. So mana ndị nke anyị bịazie ha na ha eji obi nwanne wee na-aga n'ife ọbụla na-aga n'ebe ọbụla ha nọ n'ụwa niile. So mụnwa na omsi mba, anyị na-ediri ka anyị nwee ihe a na-akpọ obi nwanne, andata obi nwanne bụ na anyị ga-abịakọta ọnụ na ya ebuo n'ibu n'obodo oyibo. Onwegodo onye nke ya adịghọ ma anyị ga-agbanwe ya, ma onwegodo onye nke na-aza nke na-ga-emebi ife, anyị eji nwayọọ nye ya nke anyị ga na-enyezi ya dịka afọ otutu, ka anyị wee bịakọta nwee ọnụ n'ụwa wee mara ife anyị chọrọ. Maka na ọ bụrụ na anyị bịakọta ọnụ n'ụwa niile wee mara ife anyị chọrọ, makwa na ọ bụrụ na anyị tụọ $1 wee sị ka anyị were $1 kịta na wee rezie one person n'ala Igbo before 1 year, ọ bụgoro na mmadụ 20 ma ọ 30 ka anyị rezi n'ala Igbo, ọtọmatikali ndị a bụ ndị ga na-ekwu maka ihe gbasakwara ife na-eme n'ala Igbo. Maka na ndị nọ n'ala Igbo kịta a lot of them are corrupt go, mindset ha dị very very corrupt. And ife niile na-eme n'ala Igbo kịta na ọ ndị nọ n'ala Igbo bụ ndị kwesịrị isi na ọ ga-akwụsị ọkwụsị taa. So na o nwere ndị na-ebenefit n'ihe ha na-eme n'ala Igbo. Ndị anyị na-enye anya na-eme ihe kọntentị, nwerekwa ebe ọzọ ha si enweta ego na-abụrụ na-egosi gị ihe na-eme na be nna gị ka ọ na-ewute gị ka ị na-abịa na-esofa ka ị na-anụ akụkọ ahụ. Mana ọ bụrụ na ime ka ihe na-eme n'ala Igbo kwụsị, ịfụ na ndị kọntentị a sef agụụ ga-egbu ha na ọ bụ na ha ejighị buru ọgụ na be nna ha kọba ọrụ. So na ihe na-eme n'ala Igbo kịta na otu o si eme kịta na ndị kọntentị na-ebenefit on it, ndị Nollywood na-ebenefit on it, ndị politishan na-ebenefit on it, ndị church leaders na-ebenefit on it. Then ndị na-atazi afọ bụ ndị ahụ bụ ndị ha jizi wee na-eme ife ha na-eme ka ọ na-agara ha agara. And those things bụ ihe Obinwannem Foundation say, why are we saying that na enwere ihe dịka terrorist, whereby that na anyị bụ terrorist n'ime onwe anyị from our attitude. Because na mgbe nna m na-azụ m na ebe m na oto, my father did not train me in the way that na ọ bụ na m were ihe na-eri, nwanne m maọbụ onye ọbụla bịara m n'akụkụ ka ha rapịsịa biko na ihe a rie. O nwere ihe mere ka ha rapịsịa soro m rie ihe a. Mana kịta onye Igbo zi gị na onye Igbo na-eme ka ife, onye Igbo na-achọ ka o were kwuo nke gị tinye na nke ya, ka nke wee kazie nke gị ka o wee mebezie gị ọgaranya ka i wee gbabaziri odibo. Bet na ndị a na ihe gbasara dị strọgụl na-agwa m dat na anyị na-achọ ka anyị wepụta onwe anyị na slavery ndị ọcha, weba na anyị nwere onwe anyị jikwa aka onwe anyị slave onwe anyị. Onye mere ọtụtụ n'ime unu na-asị na Igbo ahụrụ onwe ha n'anya, na Igbo hụrụ onwe ha n'anya, na Igbo anana, Igbo emebigo. So ndị niile na-ekwu okwu a because of that na onwe ọzọ na-efolozu iwu nke Igbo tiri na be nna ya before ha wee pụba n'obodo oyibo. Iwọchifu na ndị Igbo niile nọ n'obodo oyibo na respect the law na-agaghị obodo ha nọ n'ime. That is what Obinwannem journalists have researched, and that is the information na-ebutezi ndị be anyị now wee na-eme ka ha mara na
before be anyị adị mma ndị niile nọ n'ala Igbo ga-identify onwe ha. Ọ bụrụ na ị na-achọ ebe ị ga-identify onwe gị, bịa n'Obinwanne Foundation n'ala Igbo, na anyị ga-ebido ọrụ n'oge na-adịrị anya wee na-atọ every villages niile na-eme information ahịa na-akpọ nwanne research. Anyị chọrọ ịma ndị ahụ niile bụ ndị na-enye nsogbu n'ala Igbo. Ihe ọbụla nke ị chọrọ ị na-eme, pụta n'iru bịa mee ya, anyị ga-akwado gị through Obinwanne Foundation. Ihe ọbụla ị chọrọ ime, any foundation niile nọ n'ala Igbo, anyị ga-abịa wee mee ka anyị unu niile wee na-arụkọ. Anyị ga-anọ n'Obinwanne wee na-ekwu ihe unu na-arụ, na-agwakwa ndị mmadụ ihe unu na-arụ, so that na anyị ga-ama ndị bụ ndị omekome anọ n'ime sistem. Ọ bụrụ na gị nwere oge bụ onye nke chọrọ iso wee chekwaa ndị obodo, ndị chọrọ ijoin ndị vigilante, ndị chọrọ ijoin ndị sekuriti obodo gị, ị bịa n'Obinwanne mee apply na anyị ga-etinye gị n'ebe ọ ga-abịa ịnọrọ, ị mara ihe ị na-eme, chekwabe nice. Ego dị na sekuriti, ego dị na ya, a ga na-akwụ na ezigbote ụgwọ, unu ga na-eji na-etake care of our people. E nwere grupu nnachi ibubata na social media kịta, ihe ndị grupu a ga na-emebi ya na-akpọ Obinwanne supporters. We are going to support our youth in any angle. Arụrụ m social network ebe m ga-anọ na-ere ngwongwo niile a na-emepụta na be. Every product ya na-eme na be, we will selling it like Amazon. Everybody, ebe ọbụla ị nọ n'ala Igbo, ma order of anything ị chọrọ, a ga-ebutere gị there. Anyị ga na-akọ ma rice, anyị ga na-akọ ji, anyị ga na-akọ garị, anyị ga na-emepụta mmanụ. Ife ọbụla bụ nke ahụ bụ nke ndị Igbo ga na-eri. Obinwanne ga na-elesi ndị Obinwanne niile, na-elesikwa ndị Igbo niile original product made by Igbo people. Anyị enweghị ike na-egozi foreign. Anyị ga-egogoro foreign, mana Obinwanne ga-emekwa import from obodo oyibo. So ihe na-eme ka ndị be anyị mara bụ na ihe niile ahụ ị na-achọ n'uke na ọdịgokwa n'oke ana. Don't fight again. Don't fight again. We are going to sponsor original Igbo people in Igbo land to make sure they protect every single thing in Igbo land. And we are going to be back off from Germany government. And we must make sure that every Igbo government must respect what we are going to be bringing to you to the Obinwanne Igbo TV, where we are talking about the progress and the prosperity of our people all over the world. So na mụ na-eme ka ndị be anyị mara na level anyị ji abata kịta bụ na Obinwanne ndị Igbo home and abroad. We team together to make sure that we fish out anybody that is destroying our land, because we want to come back. A lot of old people that bụ ndị Igbo nọ n'obodo Igbo chọrọ ịnata erika. We need to announce what they call massive return back home. Every Igbo man anọghị ọfụma, every Igbo woman anọghị ọfụma. Obinwanne Foundation are going to sponsor the flight a ga-eji buchi unu na village. We are going to go and protect our land. Anyị ga-agbara ndị gọọmenti ọzọ. We are not going to run. We are going to report to all the government of the officials of the whole world, UN, tell them that we are going back home. And anything of Namirani, I get all the government of the whole world, because we are not going to be running away from our land. We are not going to be fearing to be speaking the truth. We need to come out bold with our face, with our everything we have to fight our people. Yes, secret, all those things and agago. So anamasi Igbo bikono. Anama yunu na afa Chukwu Okike Abiama. Merene mebere, merene na dika na ebere, merene Simon ekpebere. Ebe ọbụna anyị si wee meju unu. Ọ bụ na okwu ọnụ ka anyị kwuru, ọ bụ na omume ka anyị mere, ọ bụ na iji ọkpa ka anyị jere, ọ bụ na mmehie etu ọbụla anyị si na mmehie wee megide unu niile, nke bụ na unu kpọrọziri anyị nwa bụ ndị na-ekwu eziokwu asị. Biko na eji m on behalf of Nnamdi Kanu na Simon Ekpanayunu gbaghara no nwere ndị sị na ọ bụ na Nnamdi Kanu yọọ mgbaghara, ịma na ife niile ga-adị mma. Mụnwa na-ajọchitere ha mgbaghara maka na anyị maka ha ji wee kpa ike niile ha kpara n'ụwa niile, na ma agụ ya because of na mmadụ na-eji mmadụ na mmadụ. Ọ bụrụ na na-eji m ka m eji wee hapụ ikwu eziokwu, echekọtago m ndị ga-abịa jide m, nwere ndị bịa jide m. So ọ bụrụ na aka m dị ọcha, biko gbaghara na ndị a ka anyị wee gaba n'iru, maka na Chukwu Okike abịa ma ekegokwana ndị niile bụ ihe ga-eme ka ala Igbo dị. Mana ihe anyị nidere bụ na unity we move. Onye ọbụla na-egbu mmadụ kwụsị igbu mmadụ, onye na-atọ mmadụ kwụsị ịtọ mmadụ, onye na-esu mmadụ imi kwụsị isu mmadụ imi, onye na-ebo mmadụ ebubo kwụsị ibo mmadụ ebubo. Onye ọbụla bụ onye na-anọ ebe a na-akpa nkata imegide nwanne ha, biko ekwesịna ka ọ gaa n'iru. Ọkwanye ya ka Obinwanne ndị Igbo na-ekwu okwu ya, o nwere okwu ihe ọzọ. All the Biafran leaders niile, unu chọkwa ka unu bịa n'Obinwanne ekwu okwu, bịanụ n'Obinwanne ekwuba okwu. Na anyị ada-akwado onye ọbụla, nwekwana onye anyị dị against n'ihe ọbụla ị na-emebi ihe ga-eme ka Igbo na-aga n'iru, ka na-edevelop ala Igbo today tomorrow. Biko na anyị ga-akwado gị, biko and anyị ga-agbakwa mbọ fụ na anyị na-control all the 5 state governors, because ọ bụrụ ha nwa bịa na-achị anyị nwa na-achịfa.
because ihe a na-ebe ahụ bụ represent anyị ga na-akwụ ha ụgwọ ọnwa ụgwọ ọnwa ka na-akwụ gọvanọ every governor na Igbo land ụgwọ ka na-akwụ fa. They don't have a command to command us when they don't know what we are doing. So automatically before governor na command go ga-ajụgori ese na ihe ọ bụ ihe ga-ezi ezi atụle ma họcha ọ bụ ha nọkọta wọdụ ihe ha na wọdụ rụọ ihe ha rụrụ nwodo eme ego na-eji wọdụ nwe onye eme ego na-eji ire nwodo no akaụntụ ihe ha ma na ha na-emere onwe ha akaụntụ agwa na-agụgbu ụmụ ogbenye ha were ụmụ ogbenye na-eme campaign. All those things need to stop. And we ndị nọ n'obodo oyibo anyị nidiri ịbịakọta ọnụ. That is why Obinwannem ji wee wepụta foundation ha ka ha wee gbaa mbọ fụ na united all the leaders of foundation of Igbo people worldwide. Igbo Union Hamburg niile, we are going to unite them. Igbo people na the whole Germany, we are going to unite them. As we are doing it, Obinwannem in America, we do the same. As we are doing it, Obinwannem in the UK, we do the same. We need to go to evangelize our people to the Igbo unions and anywhere Igbo no, man, church, man, everywhere. Maka na Obinwannem adịghị against of any church, including Jesus Christ, including Amadioha, including Ekwensu. Ihe niile a bụ Chukwu kerie. Ihe niile ifuru n'ụwa ma nke na-ekwu ekwu ma nke na-ege ege ma nke na-ekiri ekiri ma nke na-enene ma nke na-eche eche ọ bụ Chukwu okike abịa ma nwụ ya o. God Almighty. Let's use happiness to follow ourselves. Let's use happiness to help ourselves. Let's use happiness and make our people to become one. All the one possible. China emego nke ha na-eri uri ya. India emego nke ha na-eri uri ya. UAE emego nke ha na-eri uru ha. Japan, obodo niile na-anya develop bịakọtara ọnụ wee fọm one group nyere onwe ha aka. Obinwannem nọghị mgba mbọ mee ka ihe niile ahụ anyị na-achọ ka anyị n'obodo oyibo ka anyị nweta na be anyị. Ana m ekene unu wee na-asị ka Chukwu okike abịa ma gozie unu ma mekwa ka unu wee ghọta na ife anyị kwesịrị ị na-eme n'ala Igbo na aka anyị na-enyere onwe anyị aka na-agwa onwe anyị eziokwu. That is all. Efuzie na Obinwannem ahụ na-ekwu okwu ya dachiere n'ala Igbo. Anyị na-asị gị nnọọ na-egekwa anyị ntị na-atụsara anyị ozi a maka na udo ka anyị ji wee bịa. Okwute ndị Igbo ndewo. Nnọọ Obinwannem deje ogbuziri igotere ya atịrị n'aka ka ikwuru ya bụ ka ọ dị okwu dị na ihe ndị be anyị sịrị ma ọ bịara okwu jidekwe ntị ya ka okwu dị ka efe o jere Igbo ozi. So anyị bụ ndị oje ozi na-atụrụ unu ukpo ekene ndị Igbo na-achọ ọnọ n'ụra tete bịa nụrụ onu anyị. Okwu ihe unu ga-aghọta bụ na okwu ajụjụ ka na-ajụ ajụjụ ka ajụjụ bụ unu makwa ndị anyị bụ ndị Igbo ndị ka anyị ji bụrụ ndị gboo ndị mbụ na ndị egede ndị vu ụzọ a na-achị jeshiwe ike mana o mere for a time and a purpose maka ọ sị na-ewere time to scatter stones wee time to gather stones. So time eji scatter anyị bụ mgbe covenant mgbe e mere agbamndụ awụwara ego anyị wee n'ime ekpa n'Ijipt maka gịnị na anyị wa ọ bụ oje mba bụ Igbo ọ sị na ọ ga-eji na-eje egozie mba niile bụ ihe nwetara egburu first half kas aha na-akpọ Ishmael ọ bụ ndị Arab ji akpọ anyị Haji na broda before ihe ịhụba ama Mary na mgbe ọgba ndụ mee achịchịzikpe ya Ijipt. Ọ bụ ebe mmiri nọ baa opi gbọrọ ebe a ka ịkpụ ụgwọ akpọrọ anyị ịkpọ asha akpọrọ ndị Afrịka bidoro. Ọ bụ ebe ahụ ka ndị leadership of Western and Arab wise bịa kọrọ ọnụ ghọọ ihe Ijipt bụ ihe ji anyị na-egbu a. Ọ bụ ihe Ijipt bụ ihe mere religion theory ha bidoro mewe after that incident of the covenant uneche ji wee bụrụ nsogbu tọpụrụ anyị na-ekpeghị kịta. Mana adị m happy na onye nwe mmadụ ejitegoro ha ozi na ya abịa. Mana ndị Igbo ihe na-eme anyị shimekwa anyị n'aka and ihe na-eme anyị kachi anyị n'aka. Nọọsụ na anụ na-agba nna na-ejide ha n'aka nna chikwakọ na gị na ọ sịrị anyị achieve ye the kingdom and every other thing will be added to it. Na-ajọta anyị ewee jọọ ute chikwakọ na nwa aha ere ana na ana aha ere nwa. Ọ sịkwara anyị were mgbe ife wee chọwa ehi ojii achieving that kingdom ka anyị ji fụta na ye 2000 maka na ịmara anụ bụ ọchị omeniwe anyị ji si na anyị bụ lost flocks. Ọ bụ ebe ihe akpọrọ anyị na-ekwo nsọ ya ụmụ atụrụ furu ụzọ dịka Obinwannem achị akọwe nwanne amaghịzi nwanne ya anyị na-atamu ebe niile nsọ ahụ
anyị ji bụrụ nsọ na-edo nsọ eyere nna nna anyị ha Chineke fere aka wee kpawa anyị aka ya ka anyị na-eji ozi kpọrọ ihe. Ndị senti anyị bụ gịnị? Ndị senti Chukwu Okike dị ndụ, senti na-achụ eja n'usoro Chineke ji dowe ya n'usoro ahụ ji ya ọfọ mbụgada mgbe ahụ wee mee gịnị? Dịka anyị chebuche usoro ahụ niile, hafu omenala mewe omenelu, anyị hafu practical na-eme tiori. Ọ dịka ndị soro okwu ọnụ m esokwu omume m, mana okwu anyị ejidu ya maka okwu Chineke na usoro natural law ahụ ndị German na-akpụ ya Grundgesetz, ya bụ Genesis, the fundamental law bụ natural law mere involve point ọbara na-aba mgbe ọmụmụ gị na mgbe ọnwụ gị. Ọ bụ ebe ihe ka anyị nọ, ebe ahụ ka o ji efe ya wee siluo bond. So ọ sịghị mkpụrụ osisi na-aba anyị eshiri unu ata akwa, nke ebe ọmụmụ bụ gịnị? Etinekwana nwunye mmadụ, adulteration, na ya kpọrọ adulteration ashị. Adulteration ebe anyị na-anata ikike eji eme ihe oche ọdụ ọhụụ eji agbanwe ndụ bụ gịnị? Mgbe ahụ ebe ọ sịrị mmadụ na-abụ jikọ ọnụ na-efe ya bụ Chineke na ya nọ n'echiche ya, efe ebe ịhụ na ya, ọ bụ ebe anụrụ di na nwunye, ọ bụ ebe usoro omenala ahụ, ọkwa na ebe ihe opi ike na-ada n'ugwu nsọ 30 Disemba na-arụtara anyị aka chi anyị bịa n'ụwa na anyị nwa n'ụwa anyị the married to God. Anyị bụ obodo Chineke nọrọ etesha anụ anyị chizie na ndị nke a bụ ndị nke ya, maka onye ọbụla ketere nwaanyị tunu bụrụzie nwaanyị. So ọ dị ka ọ sịrị many called, few are chosen. Ewe chuzo ndị Igbo duto na ọ bụ omenala anyị ahụ na usoro nna nna anyị ahụ na obi ịdị ọcha eji ahụ Chineke ha na-ewebe ihe ha ji bụrụ nsọ na-edo nsọ na-agbafe akpụkpụ n'ike ha na obu wee gọọ nsọ godote obi kpata na obi ada den anyị nọkọta hafụ ya ghọọ ikirikpara n'ama chọrọ ihe dị n'ụlọ afọ n'ama bụrụ ndị bụ ụzọ a na-achịjesiwe ike. So n'okwu ga-amaka obi nwanne, den ndụmọdụ ị na-enye ndị Igbo amaka, mana ebe ahụ eyiri ozu bụ ebe anyị ga-ebido ashị first thing first bụ ebe mmiri bidoro mawa anyị bụ icheta agbamndụ anyị na Chineke. Ọ bụ anyị gwa ihe gbukwara akwụkwọ nsọ niile edere, ihe niile edere n'ime bụ omenala nna m na ha kpatara ọjụchiri na ejibe Jisọ onu bụrụ onu Jekọb. So anyị bịakwa ọdụ na anyị edeghị histrị duto na ọ bụ Ijipt dewere anyị kwụchara anyị n'isi, ha wee mee gịnị? Wee gbaa iwe mgbe ahụ anyị ji jikpo Ismail. Ọ bụ ebe na anyị mere adopt this present day Jerusalem. Jee gụọ ya Galatians 4:21-31, you who want to be under the law. Ihe anyị bịa kịta bụ break bond ahụ, and ọ bụghị n'ike nke ka anyị, ọ bụghị ihe ọ ga-eji egbe na mma ya, mana ihe ọ bụ sọsọ bụ gịnị? Anyị mewe observe Sabat. Ịma duto na anyị dị scattered. Sabat bụ omenala eji ama obodo, ewu ohu ụbọchị ọ kpọrọ anyị oku. Ọ bụ ebe opi ike ahụ 30 Disemba n'afọ niile na-akọwa. Ọ sị na onye anyị na-akpọ anyị oku n'elu ugwu, onye ego na ego na onye ere na ere. Pita mighachi mma na ọbọ ọgba egbe agba na egbe n'ime afịa. Ọ bụ ka anyị wee dowe nsọ ihe ọbara na-aba pọint mgbe ọmụọchị ga-etinekwa na eme na adulteration na mgbe ọwụọchị ga-akwafu n'ọbara nwanne gị. Ọ bụ eyi ukwu na egwuru na greediness bụ ihe mere Ken ji wee megịnị wee jee gbuo Ebel, maka na Ebel na-achụ usoro eje adị nsọ. Ine ya na ala Igbo kịta a na-ekwu na a na-amajinalize ya, a na-ekwu na a na-egbu anyị, mana nke anyị na-egbu onwe anyị ka njọ. Ọ bụ ya na-erite Chineke anyị na-erite anyị, mana ebube ya egbudetego ivuru anyị agha. So anyị nwa ka ọ dụọrọ ijite ozi a n'ụlọ dịka Obinwannem Chagwu na ya John Obinwannem Foundation. New Rangers anyị fọmụrụ ndị be anyị ga-akọwara unu simbụl ya, maka simbụl Igbo bụ simbụl Afrịka, maka Igbo bụ mkpọrọgwụ Afrịka. Simbụl Igbo bụ lion na sunshine, simbụl Afrịka bụ lion na sunshine.
so ọ bụrụ na anyị mara ya hụtazie na the moment e restọrụ mkpọrọgwụ ngalaba akwụgidego mana anyị dịka branches akọtụrụ off from mkpọrọgwụ ha ndekwana ka a ga-eji mịta mkpụrụ ma ọ fuo ome. So ihe gbasara Maazị Nnamdi Kanu ihe o jere bụ missionary journey, anyị nwa na onwe anyị nọkwa missionary journey, mana nsogbu ewere ebe ahụ dị n'isi Maazị Nnamdi Kanu dukwu n'isi ọtụ n'ime anyị bụ ndị jenu gụọ nọmbas 14 ahụ eji ma met ndị na-achị unu na anị ahụ ekwere anyị na nkwa ka anyị ga-esi ma agbamndụ ahụ wee mekwa ha na ka ọ dị mma ma eme ihe oche ka ọ dị ọhụụ ba icheta idowe ihu Chineke, maka idowekwa ihu mmadụ bụ ịsọfụrụ onye ahụ, and ịsọfụrụ onye ọbụla ị na-asọfụrụ gị na ya ga-adị na mma. Exactly. Ọ bụ nne gị na nna gị odo ma di na nwunye mana agbata anyị na Chineke kwụ ha n'obu gị n'ọdụ ọcha na ị na-asọfụrụ ya by na-ebu one for all and all for one. Omegịnị ọ bụ ebe na mmụọ Chineke nọnyere gị, ị na-eme ihe achịcha eme na-eme, ị na-ekewere si ọ bụ taa ka o ji nọnyere Maazị Nnamdi Kanu nọnyere mụnwa bụ Ikechukwu power of God okwute iri na ebu nọ ewuru ndị amma niile achịkọtara ọnụ n'ezi unu ozi a nọnyere Obinwannem a n'ebe a ọ bụ ebe ọ ji anụ anyị ọ na-eweghị ihe ọzọ anyị na-arụ ma ọ bụ selfish ịzọkọwa ihe nke ụwa ka anyị bụrụ ya na mmụọ ndị tọrọ ụwa na mmụọ dịka esi ebie anyị wabụ ndị agbụrụ a na-abụ ikwe 6 feet anyị esi na that 6 feet fụta bụ dressing room, mana ebe ikwe ị ga-eje ebe ahụ fụta na ịmaghị ihe dị n'ebe ekichiri ọnụ, ịmaghị ihe edowere anyị. So ndị Igbo opi ike na-ada n'ugwu so na-akpọ anyị oku n'Enugwu, ọ bụ Enugwu ahụ bụ ihe bụ New Jerusalem, ọ dị n'akwụkwọ nsọ, ọ bụ efa mụ na ube edere n'ime akwụkwọ nsọ ahụ. So ka anyị were na ya n'ụlọ ọ so na according to family, then ọkpara ọbụla bi ọbụla ule ndị abụọ every 30th ahụ a ga na-eme ka pilgrim, ọ ga-abụ world greatest festival bọchị agbamndụ cheta agbamndụ anyị na Chineke, then chetegị na agbamndụ nke ime obere na ọbara anyị bụ ọbara dị nsọ na anụ nwanne bụ anụ dị nsọ. Ọ bụ ebe na ihe ọ dịka anụ ogwumagana asị nwata ngile ogwumagana nọ na jụ anụ. So ọ bụ ebe ihe kpatara na anyị ga-enwe ntụgharị uche ihe gbasara Maazị Nnamdi Kanu. Biko na anụ ọ bụ ebe njiwe emechi okwu nke ana m agbara unu ama ndị niile na-atamu nkịta n'ala Igbo unu achọchikwa na ọkpa efu n'elu na mbụ na-enu na ebube Chineke ezototego na ana anyị, ọ bịa to take over to fulfill ihe o kwere na nkwa, because na gịnị na-ebitere ndị ozi Igor 14 ahụ bido na mbido ọ sịrị na-ewere outcry the whole children of spiritual Israelites bụ ndị na-ewere outcry ha na-atamu. Ọ bụ ebe ntamu niile ndị ha na-atamu against Moses, Aaron na Joshua na Caleb ha bụ ndị egochi promised land. Ọ bụ ebe ntamu atamuru against Maazị Nnamdi Kanu ruo to the extent na ha shashi tugbuo ha bụ ndị na-ekwu Biafra na okwute. Ọ bụ ebe iwe Chineke ji zodete now wee bịa buso our captors, ọ bịa buso ha agha wee zitere ha ozi sọsọ ogwu mkpume ka ọ katara ebe niile shekuwe ha niile baa n'ọsọ. Mana ndị a na-edokwere ọnọdụ, ndị a na-edokwere tempụl anọ. So ndị Igbo anyị jikọ n'ọnụ ka anyị jide na gọvanọs ofu ọkwa amaara anyị bụ na our destiny is in our own hands. Ọ sị na edoego anyị ngọzi na avụmọnụ n'aka anyị na-eke, dowe anyị ife na ọchịchị n'aka anyị na-eke. Ọchịchị dị na side Egypt, ọ bụ ebe Confucian Arabic culture na ideology ha ji wee bibio gana side ndị North bụ ndị eji out of Egypt ahụ wee kee anyị egbete ha n'aka anyị bụrụ oru na ya. Ọ bụzi ụmụ anyị bụ Achan na Ịsọ na Judas na-eme exchange betrayed afọ emir bụ ndị so na-epush narrative rekrutzie ụmụnne anyị ndị so atamu na-achị na ịnọ n'Egypt, spiritual Egypt bụ Nigeria na ọka mma.
so iwe Chineke wee zedete ka o kpochefu ha niile mana o meghe gịnị anyị nọrọ indikap ụta Obinwannem si ekpe ekpere mụnwa na-ekpe ekpere Maazị Nnamdi Kanu pụta every time ọ Chineke kpee ekpere n'isi ndị Igbo ka o mepee ya anyị ka anyị hụ na aha o kwere anyị na nkwa so that na anyị ga-aghọta na gịnị that we are called to achieve the kingdom and every other thing will be added to it. Ọ sị na Nigeria pere mpe ndị anyị ga-achịkọta gụọ na akwụkwọ nsọ ahụ ọhụma ndị Nigeria niile ma Yoruba, Hausa, Fulani, Bini, ha ncha niile bụ spiritual Biafrans. Ha ncha bụ Biafrans. So ha niile na-atamu against Biafra but that promised land bụ ihe ga-eweta solution na return anyị to our heritage, our foundation, na renew our covenant with God. Ndị ahụ niile bụ ndị gịnị ebube Chineke, mmụọ Chineke, iwe Chineke ga-ekpochefu mana ọ na-eme unveil that ọ na-restore that covenant nation, that promised land because of efanse anyị na-aza. So ka anyị furu na ya n'obi bụrụ gịnị one for all and all for one. Akpata akịrị akpatawu na ya. Ndị ọbụla na-atamu biko kwụsị ntamu. Onye ọbụla nwere nsogbu ya join anyị ebe a. Ọ bụ na ịbịa na Obinwannem Foundation ma na iriche ịkọntaktara anyị personally ma na ije na New Jerusalem Voice, anyị bụ ndị ahụ ọ kpọrọ gịnị wonderful counselor. Ọ sịrị a son unto us a son is born and the government of the people shall be upon his shoulder and his name he shall be called wonderful counselor. Unu bịa anyị jiri nwayọọ na-agụ unu ebe yiri ozi a anyị na-egbu opi ya until they restore that Biafra ark. Otil fero mmọnwụ na-eti ha mmọnwụ na maka immediately ha bugere Maazị Nnamdi Kanu Sokoto, the whole foundation ha niile dara n'ala. Ihe ọzọ machi ha dara n'ala. Ha na-akpọzi isi ala na-arịọ for peace mana ọ bụ pretense bụ ha na-eme. So mmeri abụọrọ nke anyị already mana iwe Chineke bụ ekwe dị na ndị anyị. Ekwekwe dị na ndị anyị bụ imere na anyị ka na-ata. Ekwekwe dị na ndị anyị bụ ime na ọtụtụ n'ime anyị amataghị ụdịrị Chineke. Ha chee na ọ bụ na chọọchị ka ị ga-eje ihe Chineke bribe title na offering iwe jee n'igwe. Duto amahụ nke bụ eziokwu dị n'okwu Chineke na-eme ka anyị si n'orufọ. Eziokwu a bụ a na-ekwere anyị na nkwa Biafra. Ọ bụ ya bụ the religious covenant history. Biko kwerenụ na Biafra ka ọ dịrị anyị mma ka anyị jikọọ n'ọnụ wee dozie n'obodo anyị. Ndewo okwute Afrịka niile ịgba na from okwute ndị Igbo gbaa Afrịka because na ihe na-agbasa bụ oziọma gbasara Afrịka niile and oziọma gị bụ ka esi wee dee na akwụkwọ ndị nke mbụ ka isi wee na-ekwukwu ya and ọnya ka m ji wee na-ekelekwa gị na ọ dịrị izi mmadụ ikwu ka o si wee dịrị ya and onye kwuru ka o si wee dịrị ọzọ onye gere ege bụ onye ọ dịziri ịmazi ihe eji wee gwa ya ha gwara ya. So believe na ndị Igbo be anyị dịka m nwasi wee gaa sọpọtụ kwa ihe okwute kwuru maka na oge anyị nọ na kwarapụ na ọ fọrọ ihe fọrọ anyị kịta 5 minutes anyị awaba. So na ihe m ga-agwa etinye n'ihe gbasara ihe okwute kwuru bụ ihe gbasara ihe na-eme na be anyị. Mụnwa na ụmụ fili na agbago m mbọ ma tie mkpu ọnwa onye si na nwere ebe m mejọrọ ya ọ nọ nwebe m kwujọ n'onwe ndị m na ijego na Naijiria gọọmenti ego ụmụ ihe ndị a niile achọkwa m ka iweta evidensị ya na Obinwannem Igbo TV maka na anyị nwaba ekwu eme anyị ma aka anyị dị ọcha n'ife dị na anyị mere n'ala Igbo. Ihe anyị na-ekwu okwu ya bụ ka ndị gọvanọ anyị mebe ọfụma. Anyị maka ha esi ha mebe ọfụma ọ dị mma. Ọ bụghị onye je kpochiche ụzọ bịa na-eme mkpọtụ na soshal midia, onye rụọrọ unu janglovo na-eme mkpọtụ na soshal midia a na-arụkwụzi m ijere. Ihe ndị a niile bụ ife anyị bịara ịrụ n'ala Igbo. Ichegichi ihe ndị a niile ichegichi ihe ndị a niile mgbe epekwara mpe ka a sị na anaghị onye rụziri ijere ka esi ka isi mara ihe bụ ijere ka ezi anyị ji wee mara ijere wee rụọ ya. Ekwube kịta na ihe dị na ya bụ kesi ọ dịzie ka na-aka ọnụ
mana ọ ihe ndị anyị ka nna gwa unu na bịa unu n'obi nwanne ka nkụziere unu ife m mara karịa ndị gọvanọ unu marụkwa karịa ndị ụmụnne anyị na-achọghị ịghọta na mgbe ọbụla ị nakọtara ụmụnne anyị ihe n'aha Jizọs imekwana ya ka Jizọs si wee mee mgbe o nyere ụmụazị ya achịchasị ha taba mee mmiri osi onye ọbụla nwụba mmanya ghọtago ọkwana ya ka anyị na-ayọ ndị isi ụka ka unu kaba ahụ unu na echefukwana ịma ewere ọkpụrụkpụ okwu dị na tebụl anyị ọkwa ihe Igbo na-eme ọkwa anyị na-eme onwe anyị ihe na-eme anyị okwu a n'etiti Owis and Obigs Nigeria Limited na Zenith Bank. Ịma Owis bụ kọmpani onye Igbo onye side awide then Zenith Bank bụ na ada anyị adaeze a mepe ada Igbo ọbụla bụ Princess Adora Umoji ọ bụ ebe MD ndị ka mmadụ ga-ejikwa and ebere corrupt Nigeria judiciary wee forge document eji wee breach international business contract worth $60 million ndị China yere Owis and Obigs then oge ha breach contract ahụ Owis jee court high court pass a judgment against the bank. Ha made destroy image Nigeria. Appeal court pass a judgment against Zenith Bank. Zenith Bank vruzie goje Supreme Court. Mary Banima sell ụmụ Chief Justice Mandozo niile amaghịzi ka ha mere form jụọ letter of credit document wee were pass counter judgment appeal court. Pass judgment against Owis. Ọ bụrụ ihe na-ete ure to that nation but all sign ọ na-enye anyị mara nke bụ eziokwu na Nigeria na onwe ha Nigeria ewezụta DJ gwara Nigeria bụ a disgraced nation. The judiciary, the corrupt, but the hope of the common man. You got to all the badly corrupt. So that is what is happening. I'm not the fortunate no etiti ndị Igbo now. Company Oyibo kana abambo ka okunite $60 million in my hub. Then the whole government is there. So okwu abụ like na-eti ọnụ. I am every time I do another program, I applaud the young man not involved because okwu anyị bụkwa na edict to the Igbo nation. Okay, ji contact onye na-ekwu here now. Owis and Obigs, I can appear in a line, not appear in a live program, age my document niile. But Nigeria bụ nation of impunity. But I go the corner in a world of his own. Ihe kpatara o ji do that bụ ihe dị na-ekpe ekechi ọnụ. Egypt correspond with the United Nations. Na ga-reject the choosing. So ihe na-eme anything na-emekwuba anyị were call na-eme outside this planet. Maka consider I all to be ships for to be unalived. So ndị a bụrụzie Igbo bụrụzie ndị a na-egbu ha. The same thing mere n'ikpe Maazị Nnamdi Kanu. Na-emekwa n'ikpe onye nke and ọ bụrụ ụmụ Igbo ị na-eme na Zenith Bank iji ego kagia ya owezi obere $60 million ya ikwete ndị China nkwa niile eme afanatri here eyeghị letter of credit eyeghị proof of fund sign not performance bond so ha jigide wee use that credit o may expire so that the contract the breach addition has kwụọ China 2% performance bond without the consent of the young Igbo man. Because ndị bank na-eme otu a. Ndị bank bịa na-eme otu a. Ndị bank. Chineke. Yes. So ihe a bụ a disgrace to the whole Africa. Ihe anyị na-agba ịma na foundation anyị here and indeed all other international foundation bụ na asị ije rum mee ka ndị rum bụ kemụta ihe ọma debe ha ka anyị were ebe ka ha mere udo ha ịghọta ka esi build trust ha
Okay, okwute time anyị gbadabago. So ihe emenwu ndị ahụ invite na ebe a ka anyị jụgodo ha ajụjụ maragodo ka ha jiri aka ha wee nwekwa ihe na-eme. program send the link anyị akpọbata ha okwu ndị Igbo ihe a bụ altar ka anyị nọ na ya. So anyị na-ejekwa physical fight mana onye ọbụla ozi kwuru si a na-eme. So adị m happy anyị si ejikọ ọnụ ka anyị nwere ha Olympic touch. Otu a ka ọ dị. Ndewo madam Ngozi amanụ m anyị anabagokwa o maka na oge anyị akụrụgo 1 hour dịka anyị si wee kwuo ọ ga ha gafee. imechi ya anyị emechagonu nke taa na anwụ anyị okay 1 hour ngwanụ biko ka nkọwa n'onwe m. Ngwanụ gaba n'iru n'ule mama. Aha m bụ Dr. Ngozi Gladys mgbe o jiri kwee ude. Ụmụnne m dịka ndị na-ekwu okwu sinsi siri kwu, anyị ma na ala Igbo be anyị otu ọ dị na ọ dịghị mma. So ihe anyị na-agba mbọ ihe ewu otu anyị esi mee ka anyị agbakọta ọnụ hụ na anyị doziri be anyị maka na ndị Igbo si anyụkọ mmiri ọnụ ọgba ụfụfụ. So mụnwa enweghị ogologo okwu m ga-ekwu ugbu a na-abụghị ikwu na ihe dị mkpa otu anyị ga-esi eme ka be anyị dị mma. Maka ọ bụrụ na be anyị dị mma, otu anyị si apụta obodo oyibo anyị agaghị apụta ya. Ihe ọzọ dịkwa ka ibe ya bụrụ n'obodo oyibo anyị nọ ọkwa ahụhụ ka anyị na-ata n'obodo oyibo, mana onye ọbụla nọ Naịjirịa gara eche na obodo oyibo bed of roses. Ọ dịghịkwa otu ahụ anyị si eche ya. So ọ ka mma na anyị doziri be anyị ngwa maka ọ dịrị onye ihu mma ọ dịrị onye azụ mma. Ọ ihe anyị gbakọrọ ebe a wee na-ekwu n'obi nwanne sị ka ọ mara onye ọbụla mma. Ọ gwụla ka ọ ha m n'ọnụ. Deje ikwurie tie ya ha ma n'isi nwere ọtọ ọzọ ga-esikwu karịa nke a. Igbo niile ndị ọma gere anyị ntị n'ọnụ ekene m unu niile. Unu afụgo ka o si wee dị. Obinwanne apụtago ọzọ in this new year 2026 anyị eburugo wee bịa. Anyị ga na-eme ọtụtụ ndị Igbo bụ ndị nwụjuru ara nne ha afọ ọfụma bụ ndị ghọtara ihe na-eme na be anyị ghọta ihe Nnamdi Kanu ji eti mkpu. Anyị ga na-akpọbata ha na studio wee na-atụne ma na-ahọcha dịka anyị si nabata nwanne anyị nwoke a bụ Okwute Africa ya bụ Emmanuel Okeke ya bụ the CEO of New Rangers Foundation, Hamburg, Germany, and also is a former chairman of Enugu State Union, Hamburg. They are the one that is ọhamabunda na-abụ ịbata obodo ịjụọ ha ese agwaghị ife a na-eme. Ha na-agbakwanụ mbọ ka ife dị mma. So ihe nji wee nabatakwa ya tata because na o sorogo n'ihe a na-eme n'Obinwanne. Even all foundation ha bịa support kwara Obinwanne, sponsor Obinwanne this program of today. All New Rangers sponsor ya. So anyị na-emekwa ka all the foundation nọ n'ụwa niile bụ nke ndị Igbo. Ọ bụ na anyị kọrọ gị aka n'ụzọ biko meghere anyị maka na ọ bụrụ na anyị ji ezi obi wee na-eme ife anyị na-eme ma ndị nọ na-eti mkpu Biafra ma ndị na-agba mbọ ka ala Igbo dị mma ma ndị chọrọ ịrụ ọrụ ugbo ma ndị chọrọ ịrụ sekuriti kwado na ọfụma na anyị ga-abịa n'obi onye ọbụla otu ọbụla isi chọọ ka anyị rụkọ anyị ga-arụkọ mana ya chọrọ ndị na-egbu mmadụ ọnya bụ ife anyị na-ekwu okwu ya ichekwa obodo agbara ji ihe. So afrọm ihe ndị be anyị ga na-eji ezo echekwa obodo anyị nidere ịpụta n'ike. Enwere lot of youth na-enye m nsogbu about almost 100 youth na-enye m nsogbu now some that na m train efe ama efe ha ga-eme ka ha chekwaba obodo fa. So ọnya ka m ji wee butere ndị Igbo na Hamburg butere ha anya bụ ife oge na-adịrị anya m ga-anabata ndị ga-abụ ndị sponsor of ihe Obinwanne na-eme. So ọ bụ na ị na-afụzi fa ọ bụ na ọ na-adịkwa gị mma ị na-asọpọtụkwa maka na ife anyị bịara ime bụ ka ala Igbo dị mma and ka ụmụnne anyị nọ n'obodo oyibo tụdobe uju na n'ala Igbo maka na ha tụdobe uju na n'ala Igbo ịmazie na ha ga na-abata na-eme ihe ha kwesịrị na-eme dịka biznes
otu amụnwa na Okete kwesịrị m nchọ ime biznes na Obinwanne abata m bịa mee ya kụzie ife ahụ mbụ n'isi na be anyị maka na nke e kwuru n'ọnụ na nke mere n'aka da abụ ofu so ọ na-aba anyị nọ n'Obinwanne ekwucha okwu ọtụtụ n'ime ha agaghị emenwu ya ka anyị si wee kwuo ya maka gịnị maka na onwe onye na-akụziri ha mana duto na ụbịam dị na be anyị onye ọbụla esi ya na oge eme ihe dị onye ọsị gị yes aga m eme ya ọ bụrụ na ị werezie ego onye zie ka o mee ya ifugoro na ọ bụ ego nri ka ọ chọga so ị ga-egbu ya egbu so n'ụbịam meziri ndị be anyị ọ na-ezu ori anya ọcha nke a ka m na-akpọ ori anya ọcha ịghọtago so emegoro m na ebere too much na Obinwanne biko nu aghọtago m ka unu si arụ ya bụ ọrụ so ihe unu ga-emerebe ebe unu na-achịatakwasị ebe ọbụla ụnọ onweghị onye ọbụla nọ n'Obinwanne pụrụ apụ mụnwa ha etiri ọmụnwa kpọrọ asị n'ụwa ana m akpọkwanụ na asị unu makwa nke ahụ makwuo masị ya ike na ọgụnụ bịabazie na ihe ahụ unu maka anyị ma so na onye ọbụla bụ onye si na m mejọrọ ya biko gbaghara anachiatanụ n'Obinwanne ka anyị were edozi obodo anyị na mụ ama na-azụ Obinwanne wee na-anakwazi azị aga na-aga n'iru so unu na-amarụgo na onweghị onye n'ime unu m mejọrọ and kọntaktị unu ka dịkwa ka ọ dị and every document unu ka dịkwa ka ọ dị nwere nke na-efu efu so no on January akịta na very soon anyị ga-emepe new office anyị na Enugu na Nsukka precisely which is all my senior brother bụ ihe mụnwa nyere the contract ka o build the office so from that office ka anyị ga na-eji na stream na-akọwakwara n'ọtụtụ ihe dị iche iche n'ala Igbo so we are going to partner with all the local government chairman, all the youth leader, all the security leaders, all the ndị igwe na ndị eze ma gọvanọ ma ndị isi ụka we are going to partner with all of you. Anyị need represent unu ndị youth need enyemaka n'ala Igbo maka na unu ama abịa sị n'ala Igbo dị mma mana unu adịghị enyere ndị mmadụ aka ihe niile ahụ bụ ndị bịara nọ n'Obinwanne na-aya ego nọ na biznes strategy ekpo m ha ekpo o nwere ndị nwere akara aka ịkọ ọrụ ugbo enwere ndị nwere akara aka ime kapịnta o nwere ndị nwere akara aka ịzụ ọkụkọ enwere ndị nwere akara aka ịkwa akwa kwapụta ya n'ebe ọ bara ụba o nwere ndị nwere akara aka ịdị na-agba egwu o nwere ndị nwere akara aka ịgụ egwu o nwere ndị nwere akara aka ka ha ga-esi wee na-arụ ọrụ na midia o nwere ndị nwere akara aka ka ha ga na-esi na-agụrụ onwe ha egwu ka chi ya si wee kee ha ihe niile abụcha akara aka ihe niile abụcha ikreti job ka ọ bụ so we are going to go house to house, village to village, town to town, local government to local government, market to market to evangelize about Obinwanne ndị Igbo and Obinwanne ndị Igbo ga-ebu structure the same structure I submit in Enugu Agledi na nke Chukwuemeka Ezeni ebe ahụ ka anyị ga-ebido njem anyị n'ala Igbo niile ọ bụrụ ebe anyị ga-akpọ Chukwuemeka Ezeni wee jee anyị ga-agwụ ya anyị ga-sponsor ya ma ife niile o jere anyị je ka anyị wee gwa ndị Igbo niile na ihe anyị nidiri kịta bụ unity ọ ihe anyị nidiri ka anyị mara ife anyị ga-eme ka anyị hụbakwa onwe anyị n'anya dịka ọ dị na gbogbo na ọnya bụ njem m n'Obinwanne nwere ihe ọzọ na-ekwu okwu n'Obinwanne na-abụrụ let us come together ka anyị nyere onwe anyị aka and onwe onye ga-enyere onwe anyị aka na-abụrụ onwe anyị ga-enyere onwe anyị aka so onye ọbụla kpatara nnukwu ego ya bunye ndị na-akpatara ka ha kpata onye ọbụla bụ onye na nwata na-agbara bọyị nwanne nyebe ya ego ga-ezuru ya ka o wee mee ọfụma onye ọbụla bụkwa na onye mmadụ nyere aka nwanne esetụrụ onye nke ọ ga-eji wee mekwara gị ọzọ echi ihe anyị na-ekwu okwu bụ onye ejizina nke nwanne ya wee wọrịa nwanne ya na ọmụwa bụ Obinwanne ndị Igbo na-ezu n'ozi ọma nke a n'ụbọchị tata bụ ụbọchị afọ wee sị unu na ya abịagokwa n'ụbọchị tata ka a na-ewetara unu ya a ga na-ewetara unu eko esi na-akpọtụ ndị Igbo ndị ọbụla bụ onye nke chọrọ ka nsị n'Obinwanne wee gbasara ya ozi ọma nke ihe ọ na-eme ọ bụrụ na iweta ya anyị cheke egzamin ya ọ bụrụ na ọ bụ ife dị mma anyị ga-agwa ndị mmadụ anyị agwaba ha ndị mmadụ maka na ife anyị nọ n'ime bụ ka ọ dịrị Igbo niile na mma anyị ga na-enyocha anyị ga-etrenu ndị a na-akpọ ndị sekuriti abụọ ndị na-eteki care of ime afịa ma ebe dị iche iche ọnya bụ ya saridọkụbọ na-eme ọnya bụ ihe ndị anyị niile ị na-efuru bụkwa ndị kreticha sekuriti o nwekwa ka na-akpọ General Abuja ha na-ebu ụzọ register the foundation of na ha na-etrenu men dịka ndị ije n'ụlọ ụka onwe ndị a na-akpọ scout onwe ndị a na-akpọ MOD that kind thing ahụ bụ a na-etrenu ha by individual ana anyị nwere nwaanyị dịka anyị si wee mee na nchekwa ala Igbo nsi wee na-agwakwa ndị na-abịa enye m nsogbu agwa m ha sị that na ndị niile bụ ndị retire soldiers na be anyị we need to go and apply with them ndị niile bụ retire police na be anyị we need to go apply with them otu a ka anyị ga-esi wee train onwe anyị ọ bụrụ na ha nwere ife ha na-eri anyị nwanne nwaanyị bụ Obinwanne Foundation na sponsor ba ndị a ka ha wee train ndị be anyị very well and enwere m a lot of ndị amị na ndị polisi ga-ajoin anyị ngwa ngwa so na ihe nidiri bụ ka ndị Igbo nọ n'ụwa niile wee mara na nke dị si ebe Obinwanne ndị Igbo pụtara na aga m ekpokọ Igbo niile ọnụ and na-ekpokọ ha ga na-abịa na screen ha na-eme abịa afọ iru ha live and direct mgbe m ekpokọta the supporters of ihe na-ekwu n'ụbọchị taa ị ga-afụ ya na screen mana anyị ga-ewetara gị
dịka nwanne anyị nwoke si wee kwucha anyị niile abịago na ha ncherebe wee sị na onye ọbụla gere m ntị n'onu biko na ịbụrụ onye Igbo nọ n'ala Igbo biko ezuzina nwanne gị ori, ụmụnne gị wenatara gị ego n'ala Igbo, biko were ya mee ife ahụ ọ gwara gị. Ọ bụrụ na onye ahụ enyere gị aka ma ọnọdụ emere gị ọfụma, ị nwekwa ike rịpọtụ n'Obinwannem ọfịs. Anyị ga-enwe ọfisis na the whole Igbo land, mana ebe anyị ga-ebugodo ụzọ wee bido ebu na Enugu steeti. Anyị enwegokwa shọpụ na Ebonyi steeti. Anyị ga-emepe ebe a na-ere foodstuff, ihe niile anyị na-akọ n'ọrụ ka anyị ga na-ere ebe a, ihe niile anyị ga na-azụ n'aka ka anyị ga na-ere ebe ahụ, ihe niile Obinwannem ga na-eme ga na-adị fọrịn, na ebe ọ bụla anyị nọ anyị ga na-agbasanye abụ ihe oriri ahụ. So ma ịkwa akwa ma ihe ndị ọzọ niile anyị nwego ndị anyị na ha ga-arụkọ. So mana ọ bụ na gị nwa chọkọkọ ka anyị na-arụkọ na biznes nke na-eme n'ala Igbo, ịgba mbọ fụ na ịkọntaktịrị Obinwannem PM or Obinwannem PRO. So which is very soon we are going to launch the new faces of Obinwannem Foundation worldwide. And if you are the old or new, nwanne m odugo mgbe anyị ga-enwe Obinwannem na-acheta na Obinwannem buru datin ahụ ifiri n'ịma ma ọ bụ ihe niile ahụ ifiri na Chukwu agozigo were ebiaba na Obinwannem ka anyị rụkọ, because we are going to write letter to all the members of Obinwannem registered and ndị a niile nji their details. Anyị ga-edere gị through email, anyị ga-akpọkwa gị na phone. Ọ bụ na phone gị ka na-aga gị mana ị ga-enweta nọmba ndị si n'Obinwannem na-akpọ gị n'oge na-adịrị anya. Ọ bụrụ na email gị ka na-arụ ọrụ, ị ga-enwetakwa meseji ga-esi na aka ndị PA wee bịa. So na ọ bụrụ na meseji ọbụla ị nwetara from Obinwannem, mara dat na ya na-akpọ gị ka ị bịa ka anyị nwee ha na-akpọ reconciliation to take this mission anyị ji wee bido tafu spend a lot of monies to make it to come to reality. I still remain the truthful person in what we did in Biafra struggle. I still remain the most truthful person on social media. I still remain a man that created Obinwannem Igbo TV, Obinwannem Igbo News, Obinwannem News, Obinwannem Foundation to make sure that the mission of Mazi Nnamdi can come to pass in Igbo land without corruption. I can give you all the details of what I have already worked in Obinwannem since 2019 till today. All the intact, all the documentation is there. Every member that contributed, everything they contributed, how they contributed, how we use it, all of them is on with me. If you want to serve Igbo people, you have to be sincere and be trusted so that his people will love you. Ọ bụrụ na ndị ụmụnne gị na-eyija gị eyija, iyija kwuo ha gwa ha na ọgụnwa bụ mmụọ ndị obodo unu, dịka Musa gwa gị na-abụ nwa akatakpa Nsụka nwa Ikeja ọkwa. Ọ bụrụ na ije jụọ ese ọfụma ga-agwa gị na mmajọ onye mbụ, maka na ihe m na-eme bụ ife mmụọ, onye na-achụrụ aja bụ oke mmụọ. Ihe niile unu na-eme n'ụwa a, ọ mụ na-eke oke unu ji enweta ya one by one. Eju ese agwa gị eji akpọ m oke nke Chukwu. Ana m ekene unu wee sị nna anyị gụọrọ anyị ọfọ mmechi ka anyị waba awaba na anyị ekwuo na ka ọ ga-adị. Ndewonu. Makanu unu abụọ na chiji n'ụbọchị agwụcha ha, anyị na-abịa n'isi njedebe mana oge agwụghọ si anyị bụ iriwe agwụ anyị na-akpọ ọkụkọ ya bụ Chukwu Okechukwu ka ọ bịa were ọnọdụ na-akpọ aza ka ọ bụ ihe mkpọnata mmụọ ụmụ Chineke ndị a na-aza efe, maka ọ bụ ndị Igbo na-aza efe Chineke, kpọnata mmụọ ha ka anyị mara na anụ na-agba na-ejide ya n'aka, ka anyị mara nsọ ọbara iri Chineke dowere si n'aka fere aka ruo anyị aka, ka anyị wee jikọọ ọnụ nwee agbamndụ ahụ, cheta agbamndụ anyị na ya bụ Chineke, cheta agbamndụ nke ime owu anyị, na-echetara anyị na ọbara anyị bụ ọbara dị nsọ, na mmadụ adịghị ezinụlọ Igbo ohe na-egbu nwanne ya pụọ ya odogwu. Chineke oyi ime eluigwe nke atọ, oyi ike niile dị n'obe aka ya, egwu ada atụkwa ya na chi ya yi ewedo oge nje akịja anyị si na onye gbabara n'ime dịka ugwu Zion ada eweziga ọnọdụ ya ma ncha. Ịwa ya na ugwu ada ya bụ na ugwu nọ n'aka anyị, ugwu nọ n'aka ekpe, ọ bụrụ ndị na-anyịrị ọsọ, ọ bụkwa ike nke aka anyị ka anyị ji fụta. Chineke jiri oke n'ebe anyị nọ, ewuru anyị ji ahụ ya wuru eji pawa anụ, eji wipọn anụ na ewuru anyị ji bịaba na-egosi power of unity. Ewuru ebe a chịkọtara nwoke eji ya chịkọtara ya ewuru ndị amụma iri na ebu na representịrị egburu iri na ebu n'ọdụ nsọ, bụ ndị bụ Igbo ọgbụgba ndụ gbasara ana ahụ ekwere na nkwa, that promised land. So na nke na-esi na okwu ha wefụta okwute eji wee jikọọ anyị ọnụ, okwute ahụ ọ na-adụkọ iri na ebu na-akpọkọne dịka oge ọnọdụ dị taa, akpọkọne anyị akpọọ Chineke were ọkụ gị eja oke a ka anyị kpọrọ.
Chineke anyị na-ekenekwa ego ya bụ the age of gratitude. The old things have passed away. You are doing a new thing. Ma ọ sọrọ ekwesị ma ọ sọ ha. Gịnị onwe ekwu unless who can stop the rising of the sun and the night and they no longer comes at the appointed time. Only that one can stop Biafra. Biafra is the light of the world. Biafra is the covenant ark that must be restored. Ma ọ sọrọ ha ma ọ sọrọ ha ma ọ sọrọ ndị iro ma ọ sọrọ ha. Ọ da anata ọ sịrị na ya kpachara ya kpọchie obi Fero. O wee mee mana isokwe na ndị kwerenu jee gụọ Numbers 14 na gụọ choose ye choose dịka ote esi choose ball. Ị ga-choose side you belong. It belongs to the good or to the bad. Iso na ndị bụ ụmụ Chineke ndị kwere na Chineke ndị kwere na ana kwere anyị na nkwa. Ị bụrụ willing vessel wee pụta ka anyị jebenu na anyị ejewe ana m achụ ya dọrọ anyị mma n'ahụ. Ọ bụ na Enugu na-ekwu ejikọ na ajite ngazị Nnamani anyị na-akpọ ndị m na oyi ụwa m ha chi m ha ọnụ Worie Ugwu ekwedo na-eji ebute agụ n'ụra ugwu mba na Ugwu eze a na-akpọ Worie Ugwu ọnụ nwanna ji ọfịa ya a na m akpọ ọnụ George obodo na mana ndị eboro ndị akụma niile ndị senti ndị na-achụ bikonu gbatanụ na-asị na ndị nọ na mmụọ nọrọ ndị nọ n'ife ndị nọ n'ife nọrọ ndị nọ na mmụọ unu abụọ ndị iro kemgbe eji m mbọ ha wepụrụ anyị mana onye nwe mmadụ ego na-abịago odiri anyị na na-ekwere anyị na nkwa ọ dọrọ anyị mana ọ dọrọ anyị mana nkwọ ikuku ndụ ha niile ikuku ọma kụziere ụmụ Chineke ebe niile ha nọ na n'ụwa dọrọ anyị mana ike ọ bụ Okeke ebe orie mmiri ọkụ niile n'ibu ife eji adị ndụ ga-eruere anyị isi ọkụ ga-eruere anyị isi nwoke na nwaanyị na-ebi unu ga-emere anyị ihe ọma nwoke na nwaanyị na-azọ mkpa na eje anyị ga-emere anyị ihe ọma orie mmiri ndị Igbo anyị bụkwanụ mmiri enweghị iro mmiri enweghị ụwa niile ebe o ji na-eje anyị na-agọzi mba oke ike niile dị n'obe aka ya anyị na-ata n'ibe taa niile n'ọkụ unu ihe niile na mbụ bụ okwu ọnụ dị Chineke okwu ọnụ ahụ wee maazị Nnamdi Kanu na oke oge ka Igbo ọgba ndụ evuldowa na eresi ashidod eresi ndị ara imego n'ihe ikwuru ọ ga-adị iji were ogbu okwute naanị niile eji tụbugoro ya tụgodo ya n'ọnụ ụzọ ha ebe niile wee ha ncha kpọwa isi ala kpewe udo a Chineke ha aka bụrụkwa aka gị anyị mara na ekwụsị otu ahụ esi gwa anyị hatị na egwu ọntịli kpochefu Fero ahụ niile kpochefu Fero ahụ niile dụrụ na ya mmụọ nsọ ahụ a ga-abụrụ anyị aha ọma ihe mmesịrị ka anyị ngozi n'aha nna na mmụọ nsọ amen. Ndewo daalụ okwute ndị Igbo niile ekene gị wee na-asị daalụkwa nkwado Obinwanne Igbo TV Obinwanne Africa anyị ga-asị ebido n'ụtụtụ atụtụ jụrụ ịma na agụziri African Nations Cup successfully last year. Nke a na-eme mba na ị ga-emechakwa ndị obodo na-eyizi anyị achịzi anyị ihe aka na-abụ ha na-achị anyị ihe aka na-abụ ka anyị bịara ụwa be ha 121267 ekawa anyị German so Red Cross bịa n'ihe ọgụ bịa metiri aka ndị German metiri ma ọ bụ ebe o sigburu ebe a ka anyị ji mụfụta August people ndị Igbo anyị bụ August people mụ na onwe m bụrụ na nwa St. Augustine nke ahụ a ga-aka ije Obinwanne ngwa ndewo Nwada Ngozi ndewo ọ ga-adọbazi ya Igbo ndị ọma gere anyị ntị n'ụbọchị taa ekenekwa m unu ga-asị kedu ka o si adazi ọ na-ada ọfụma onye ọbụla kwado ọfụma ka anyị na-ababa anyị ka anyị jee dozie obodo anyị ka anyị edozie ebe anyị maka na anyị ji ife a ga-eji dozie ebe anyị ya anyị na-edebe nkwado unu ka anyị dozie ebe anyị
ka anyị ghọrọ igbo dobe onwe anyị ka eke oke mkpa bụ na ndị na-aghọrịzi nwanne ha erika. So ndị nọ n'ụlọ unu ga-ebutu na ọ bụ na anyị mekọ ya ọnụ nwekwu ihe onye ọbụla ma nri. Obodo oyibo bụ ọ bụ na ịda arụ ọrụ gọọmenti akwụba gị ụgwọ, ịrụba ọrụ ewerebekwa mgbe ahụ na ha arụ ọrụ a na-akpọ tax. Ma ị na-arụ ọrụ ma ị naghị arụ ọrụ ị ga na-akwụ tax. Onye mere ịbịa n'obi nwanne jụọ ndị batara agbata n'obi nwanne ihe chụrụ ụfọdụ ọsọ bụ na ha ghọtara ihe ha na-eme. Ụfọdụ bụ ndị tinyechara n'uche na ọ bụ etinye tata enweta ego echi, ịghọtago na otu a ka obi nwanne si bịa udo. No, ọ m agwafa mgbe ọbụla mgbe m bidoro obi nwanne na-agwafasị ya na ọ gaghị adịkwa izi o ọ nọ ọnọdụ ka eji m obi nwanne kọwaa ihe Biafra na-ekwu okwu ya, because Biafra was saying that we need to go back to our home. We have to go back ka anyị nachia dị ka anyị dịbụ na mbụ. Ọ ihe Nnamdị Kanụ kwuru n'ọnụ ji wee kreti obi nwanne. Edekwere m akwụkwọ dejerie ọ ghọtakwa ya confam ya si na ọ mara mma sị m mebie n'ọkwanụ na-eme a na-asị m mebe Biafra. Imebe Biafra asị gị mebe Igbo, imebe Igbo asị gị mebe Biafra. And ihe mwa na-eme na Biafra bụ Igbo. So nsize ka m mebezie Igbo ahụ ka onye ọbụla marakwa na Igbo ka m na-eme, maka na onye fụrụ onye Igbo afụgo onye Biafra. Ọ bụ common sense ka anyị hapụ iji because of na maybe na mkpọrọ gị iyi ọ na ịkpọrọ m iyi ka anyị were ewe sesebe onwe anyị okwu. Mba, achọghọ m ya na 2026 a. Achọrọ dị m ya chọchacha iwọchi fụ na-akwado m ọfụma na because na nga na-ebubata ndị ọdọ dị ka m ọdago. So onye ma eji wee sị unu na onwekwa ebe mmadụ mejọrọ gbarakwanụ, maka na udo ka anyị na-achọ. Anyị ma na-abịa every year anyị na-akọ ọnụ na social media. We have a lot of things to do. Ịbata n'obi nwanne ị nwere ihe mede ka ị hapụ ịrụ ọrụ. Jụọ fa ndị bata n'obi nwanne ụfọdụ gbara ọsọ. O nwere nwanne anyị nwoke kọmentịrị ebe a kịta na bụ Chidera Odenigbo official. Nwanne anyị nwoke akịta na obu n'obi nwanne onye ọ bụ izie former PR of Obi Nwanne Foundation worldwide, mana ọ mụtara ihe n'obi nwanne. Ihe ọ mụtara n'obi nwanne ka ọ na-emezi na Odenigbo official. Oge wee tọpụ kụzie ya na-agakwa n'iru. So obi nwanne emegoro ọtụtụ ndị mmadụ ife ọma, mana ọ na-abụzi onye ọbụla emere ife ọma ọ naghị abịazi akọwa na ọ bụ obi nwanne emeri ya. Ifuru ebe ihe na-eme ana ha ncha niile na-emekwu ihe ahụ bụkwa ndị m onwe ha. Onye mere ige ha nọkọta afọ na mfu onye ji foto m na-ekwu anything bad na ebe m nọ, because unu chanel lọvụrụ m, unu bụ m n'anya, beta unu achọghọ ka m na-ekwu eziokwu. Maka na eziokwu a na-agbawasịzi unu agbụwa na ntị, ghọtago. Mana asịzi m oke na nsogbu adịrọ na ebe a sị na nwere ndị gbaghara ka anyị gbagharụzie n'onwe anyị na anwụ. Anyị gbaghara onwe anyị akwụsị ịtụrụ onwe anyị asị. Ihe ọbụla ị na-eme ọ bụ Biafra ka ị chọrọ iji wee mepee ebe nna gị, ma ọ Biafra ka ị chọrọ iji wee gbusisie ndị ebe nna gị, ma ọ bụ Biafra ka ị chọrọ iji wee ree ebe nna gị. Ihe niile a bụ gị nwa ga-agwa anyị ya ka anyị wee na-agwazi ndị mmadụ na ọ bụ ife a ka ị na plan. Nwegwu ihe ọzọ. Obi nwanne anaghị abịazi ka anyị bịa tibe mkpu na amigo gedi Biafra na ami ga-abụ onye isi. Mba, obi nwanne ga-abịazi kwado gị akwado. So isi na isi kara gị aka na ihe ị na-eme ebe idozi ala Igbo, maka na mụnwa na-anọchitere Biafra Igbo Nation. Ọmụnwa na-anọchitere na njem Biafra worldwide. Ana onye nwa bụ ife mụnwa stand strong na-eti mkpu ma onye ọbụla pụtara na-ekwu okwu Biafra ana m akwado ya. Ọ bụ eziokwu kọbasị nji nwee nne m everywhere, because anọ m ka nna m ajụ onwe ya. Onwe nke nwa ga-abụ ome nna ya asịkwa na ọ dị mma na ome nke dị njọ asị na ọ dị njọ. Ọ bụrụzi na ị kwadoro na onye mere ọfụma taata ruo echi ome njọ, ọ bụ na ịbụ onye ọjọọ. Mba, a na-enegosheti n'ụmụ ihe ndị a. Onye mere na gọọmenti amamenwu m arrest because amụbeghị ha amụ. I follow them. I follow their structure. Obinwannem Foundation are registered in Ukraine. I structure it in a way that we are going to be moving. There is nobody going to touch us. All the fulfillment of Maazị Nnamdị Kanụ okwu okwuru ka nchọ ka mee ka ọ dị na mmezu n'obi nwanne. Why? Because also that na mgbe ha ga na-egbu onwe anyị si n'akụkụ na-anara onwe anyị na bai. There is nobody is forcing us or destroying us in Igbo land now. Ndị nke sịrị na ha bụ egbe n'ime ọfịa pụtakwa n'iro. Ọtago onye mere ma ndị a niile na-ekwu okwu ndị Biafra asọrọ m na-ekwu na-akwubenu, mana unu chọọ ka anyị mee unu interview unu eme ka anyị mara. Ana ọ bụrụ na ihe unu na-ekwu na-emetụkwa na anyị affect ma ọ na-eme anyị affect na our organization na our movement n'ala Igbo, anya idere gị akwụkwọ. So na onye ọbụla na-ekwu okwu Biafra ị ga-enwe ọfịs nwekwa ebe a na-ewetara gị akwụkwọ. Ọ na-abụ onwe ihe anyị chọrọ inye gị maọbụ ịgwa gị, anyị agwa gị, maka na anyị nwere agara atọ ala Igbo niile.
anyị ga-eji journalist wee tọọ ala Igbo niile because Obinwannem bụ ihe na-anọchi anya BBC because BBC bụ egburu anyị. We need to re-strategize the way we bring a message in social media. Ọ bụrụ ihe a ndị mmadụ na-eme content emegidego content onwezi ma mgbe wetara nke eziokwu na mgbe wetara nke na-atụ n'ọnụ. Ịghọtago? So we need to start from village to village. Ọ bụrụ na gị nwana oge bụrụ onye nke na-eme ihe onyonyo ma ị na-eme na peji go ma ị na-eme na peji onye ọzọ, ị nwere ike ime vidio na vileji gị sendere ndị Obinwannem, enwere ike inye gị something ị ga-eji wee na-enwetakwa data ị ga-eji na-arụ ọrụ. Any information bụ na ọ bụ na be gị ka o mere, nke Obinwannem na-ewebu nke mere na be nna gị, nke mere na be nna gị, ma ọ bụ nke mere ebe ị nọ, ị ga-akọ onwe akụkọ ahụ na Obinwannem kọọ ya ka o si wee mee, because Obinwannem ga-ajụ gị ya na-akpọ thorough question, because we are like immigration of ala Igbo niile. So we are going to be asking some many people questions about ife ha na-emegasị n'ala Igbo. And that is why we are going to tour in all the Igbo Union to tell them to render our own project. Because we have to campaign how we can come together. All the leaders come together. It's not about Biafra kineme. Gwa anyị strategy ji eme. Gwa anyị how many people gị na ha nọ na-eme. Gwa anyị ndị kweterenu. Ọ bụ na ọ bụ Nigeria ka ị nọ n'ime na-eme ihe ọbụla ị na-eme. Gwa anyị ndị gị na ha na-eme. Because na ya ga ha na-abịa na-eti na security adịrọ. Mana ihe na-eme anyị si anyị n'aka. Ịjụọ iruo na South East na ị ga na-asị na udo adịgo. Na ọ bụ maybe Simon na Nnamdi Kanu na cause this problem. But now, that na Nigeria government can do everything to make sure that na Africa emerge ka eburuzo onye ara. Ndị gọvanọ na-eme nke ha na-eme ihe niile ha mere wee mee ihe mezuzie nke ha mere kpọkọrọsịa ịma ha na ọ bụ ihe ha mere bụ just ihe ahụ ha na-ekwu okwu na ọ bụ ya bụ ihe mere mgbe anyị marọ. Because they can do anything. Na eji challenge the government of Igbo land niile mgbe ha na-eme m na ha na-agwa m okwu maọbụ na ha na-esi n'ụzọ dị iche iche na-ezi m ozi. Agwa m ha si ya, kedu ka unu ga-esi wee bụrụ onye isi obodo? Somebody nọ na Finland wee command ya ndị na-egbu mmadụ n'ala Igbo, mana ịbụ onye isi youth obodo niile. Ịma na onye bụ onye isi youth obodo niile na ihe ọbụla na-eme n'obodo na gị nwa ga na-take charge of it. Ọ bụrụ na ịma insecurity dị n'obodo, first thing ị ga-eme bụ that na every youth of Igbo land have to represent themselves in a local government. Ka amaragoro ndị eji ha akwụkwọ n'obodo anyị a. It is the job of government to take care of every citizen of every land. It is his duty. It's their duty. Anaghị ayọrọ ya biko, anaghị emere campaign. It is not by beg. They must do what they're supposed to do as a government because they emulate government of the Western world. So how can they make a Western world? That is what we are preaching. So mune maga me dobi eba o. Aga me dobi eba. Bambo kefuni na eso anyị na YouTube o. Ka anyị mekwa ife ka oyi ife. Enwere nwanne anyị nwoke asị na ndị Zenith Bank or something like that zuru na chetachi ego. According to here, when I work in a banana chitachi about almost $64 billion kogene. Obroko belego. So on a kokwan and na hagalike waka I made interview no be one. So very soon open everything gaka is work ba. Then a man amu again announcement. Mbaiga pot and one I work at Jugodi Hende Zenith Bank near me. So open oko wachakun wefo. Sometimes here anyị na-ekwukwa ihe anyị na-ekwu na social media, a na-akwa na-ekwu because na anyị hate gọvanọ ọ na anyị hate isi ndị ụka ọ na ihe ndị anyị frụ anyị na-akpa afa nwere ife anyị ji akpọrọ ha afa. Cheki ọfụma ọkwefu na ihe niile ahụ kwuru about religion na-eme na ọbịago na mmezu, mana na manyere m the credit because onye ọbụla na-ekwu ka chi esi wee kee ya. A na-achọkwana m ka unu nye m credit. Ihe na-ekwu bụ na otu unu magoro nke bụ eziokwu mebezienụ ka eziokwu ahụ pụta ife. Nwere ihe ọzọ onye na-ewe m iwe nji aba mba o. Because na unu amarugo eziokwu na ihe ji nwee ihe dịka religion ọkwanụ for those na ọ na-atụ n'ọnụ ka eji wee create religion. Religion is a foundation. Emegidego m ka ndị be anyị ghọta ya bụ foundation, ma ha ghọtara ya ka nsị ka mezie n'aka na otu ahụ Obinwannem esi wee batasị unu China esi batasị onye ọbụla kwesịrị na-atụ ụtụ. Ọ otu anyị na-atụ ka anyị ga-eji kwado onwe anyị. Ọ bụ na anyị chọrọ ịgba moto ọkwa na ego anyị tụrụ dịka nsị wee kọwara unu mgbe a sị na ọ bụrụ dat na anyị tụcha ego even na Obinwannem ga-eji aka ha na-agbara onwe ha moto ha. Obinwannem ga-eji aka na-eriri onwe ihe ha na-akpata. Because we are going to work not to be eaten. We will work before we eat. Mana unu bịara ebe ahụ ọ dụzie ka asị na ọ bụ ka bịa mebe mkpọtụ ma kọba ogologo akụkọ. So mba,
ọ bụ na ịrụ ha arụ etinye ọnya bụ Obinwanna ndị ọ bụ na ị na-arụ arụ Obinwanna ga-agwakwanụ gị ego na ga na-enye gị onye ka na-akpọ salary rate because ọ bụ na Obinwanna na-enweta income of maybe 10,000 naira kedu ka anyị ga-esi wee na-akwụ mmadụ ụgwọ 10,000 naira onwe oriri isi na ahụ a ga-enwekwana nke a ga-eji na-enyekwara ndị ọzọ aka na ọ bụrụ sọ gị ma bụ onye na-achọ ọrụ ifuge ịbịa n'obodo oyibo ịfụ ka ha si eti ebefa gị mara ife Obinwanna na-ebunata n'ala Igbo ịghọtago ana Obinwanna anaghara ndị Biafra ịga n'iru Obinwanna anaghara ndị Igbo ịga n'iru Obinwanna na-eme ka ndị Igbo mata na o nwere ife ala Igbo na-eme isi mmụọ bụ n'isi na-akpagharị n'ụwa so unu chọrọ ka m nwụọ n'ime ọ dịkwanụ mma ọ dịrọ mma na anwụ ka m bụrụ ife mbụ n'isi nwụọ ọ dịghị oke ya na m ayụ na ayọ na nwere ebe m esibeghị ka nsi wee deliver ihe mbụ n'isi ghọtago onye ma nji join IPOB for the first time mana unu afụgo no recognize hom there ọpọ n'ọrụ niile m rụrụ onwere ụdị ozi m ezighoro ha onweghị follow me all their rules and regulations I followed it even mgbe m na-ese the letter asị m si ebe ka m hapụ ikwuru Nnamdi Kanu they block me anywhere I can find the voice of Nnamdi Kanu live enwe mgbe mma ndị otu anyị n'Obinwanne na-akpọzi ndị coordinator ndị obodo ha gasị ka amara ihe ga-eme ka anyị na Nnamdi Kanu kwuo okwu nowhere kedu ife ị chọrọ ịgwa ya kedu ị chọrọ ịgwa gwa anyị ya na igwe ya nọdụ enwe efe nwere mgbe ha ejighị enwe efe ịma na ife ndị a niile dịka nsi wee kwuru na this new year achọrọ m ka m bịa kọba mmadụ ọnụ ihe m bụ n'isi na anyịgbu m anyịgbu ana m ayọzi ụmụ Igbo bịa butuo onu m ya because na enwere m structure a ga-eji dozie ala Igbo nke today tomorrow and na ọ bụrụ ncha na-ekwado ya ma insecurity dị n'ala Igbo ha ncha ga-akwụsị gọvanọ ga na-akwụ anyị ụgwọ according to because we are going to partner with many foundation bụ ndị kwetere n'ihe Obinwanna na-ekwukwa maka na mụ na ụmụ partner go already with New Rangers Foundation Hamburg Germany here so anọ m under them all from them ka m ga-eji baa gọọmenti obodo ime then anọkwa m under the foundation of other like Caregivers International so Caregivers International na support kwa anyị ifuge and this foundation nke Hamburg a joined kwana support bakwa anyị so anyị ga-eje were ndị niile bụ ndị leader foundation we call ha ọnụ we need to come in one umbrella to discuss about ka anyị ga-esi na-enyere onwe anyị aka because he created foundation ahụ ka gịnị mee ka iwe nye aka Igbo buru ibu Igbo ebuka Igbo akwasị na anyị dị 80 million inside 80 million nna asị gị chịrị ihe dị ka 5 million kịta zụba Cheke nnu Ebuka Obi one ka okpo Cheke Mbaka one ka okpo Cheke Ebube Monso one ka okpo Cheke Odumeji one ka okpo ichekukwa ya onwekwa nke fọrọ ọnụ nke ha ka fọrọ ọnụ chọba ha bụ na ịkọ ọnwụ na ọnụ onye akọzina ka anyị nwa agwakwuo na ndị ụka unu si unu ga-eji ndị unu na-akpọkọ wee mee ihe unu sọrọ unu wahala ka anyị bịarụkwa unu ụka nke anyị uche onwe nwanne anyị nwoke a na-akpọ Chinecherem Ezibekwe bụ onye nke njere na bie n'oge gara aga wetago bụ onye nke mere apply ka ọ rụọrọ m PA ka o wee mekwa ka ife niile abụ dream anyị ka ọ bịa through his own foundation bụ Christel Obi Foundation registered in Germany so automatically kedu ife ọ bịara imekwa ka onye ọbụla bụ onye Igbo mara na ife m na-ekwu bụ eziokwu ka ọ bụ na isi na ọ bụghị eziokwu anyị emego platform that na anyị ga na-anabata ndị mmadụ biko nu nyenu m ohere ka ndozi ala Igbo na ala Igbo bụ ihe mmara ka a ga-esi dozie today tomorrow anyị dọnụ bịara na ịntanetị wee na-ekwu kwuo eziokwu mana ka ịkwana ihe ga-eme ka eziokwu ahụ pụta ife that is ihe Obinwanna na-asụ unu bịazienụ anyị agaghị akọzi onwe anyị ọnụ onye nke m kọrọ gbaghara adị m akọzi ọnụ mana isi na o nwere ife ọjọọ mere kpee m ikpe na ndụ ọ bụrụ na ọnwụ achọrọ m ka onye ọbụla bụ onye firi na ma mara ife na-eme ka ọ gbagote ebe a bịa kwuo mana ọ bụrụ na ịghọta na ife na-eme bụ eziokwu kwado na anyị na anwụ kwado anyị na anyị na-ayọzi ayọ maka na anyị ma m ihe ga-eme ka ndị Igbo ka agụdobe n'ala Igbo maka na ihe niile bụ ihe Igbo ji dị ebube nwe ozi nke na-eme ịkọ ọrụ ugbo onye ọbụla gbara ya ọsọ Obinwanne Foundation chọrọ iji ọrụ ugbo wee mee nọmba 1 sports n'ala Igbo maka na anyị bịa kwụsịsị ịkọ ọrụ ugbo dịzie kasị na ịkọ ọrụ ugbo bụ ajọ ife ka ọ bụ chekugoro ọrụ ị na-akọ na vileji cheki ọrụ ị na-arụ na 8 hours n'obodo oyibo mana echeka m na cheki ọrụ ị na-nya ịkọ ndị kọrọ ọrụ na vileji ime ihe na-ekwu cheki ịkọ ọrụ na vileji and ịrụ ọrụ 8 hours ujije na ụna na 10 hours
chekie gị ịfụ na ị na-ata ezigbo afụ n'obodo oyibo. So na onye ọbụla na-akọ ọrụ n'ala Igbo, onye ọbụla Obinwanne ya na Obinwanne ga-arụka na-akọ ọrụ, ị ga-afụ na ịkọcha ọrụ na ị nwere ike iji ma ịkọ ọrụ gị wee rụọ ọrụ onwe gị n'elu. Ị nwere ike iji ịkọ ọrụ wee gbaa moto ụdị chọrọ ịgba, maka na Obinwanne Foundation Worldwide are going to sponsor onye ọbụla akara aka ya dị very strong, ọ ga na-emie na-adị proud of akara aka ya, because o nwere ndị nwere talent ha na-ana n'iyi. Mana talenti anyị na-asọpọtụ bụ nke ga-eme ka adị shọ na ọkụ ka a da-akọzi n'ala Igbo, na onye ọbụla taba chicken ka o si chọọ, onye ọbụla taba ewu ka o si chọọ, ma efe Igbo we need to enter am, onye ọbụla anwụba garị ka o si chọọ, onye ọbụla ribe rice. Anyị ga na-ekesasị rice Obinwanne ebe ọbụla ị nọ. Don't suffer to make yourself to become like as if they say na ị na-achijego rice na Abuja, ị na-achijego rice na Lagos, ị na-achijego rice na Cotonou. Don't suffer again. Stay where you are. We are going to bring it in on your doorstep. Don't worry. Ka anyị were ofu riski ma riski na-abụ wee na-agbagharị na Nigeria niile, because ihe anyị na-eju na moto na-agbago na Lagos ọkwa threat ka ọ bụ to our life. Ha ji etu ahụ eredusi onye ka eji amụ na aka akpa na-ekidnapụrụ na-egbu unu n'ụzọ. So Obinwanne ga-enwe bọs ga na-edeliva ife niile n'obodo gị. So onye ka anyị na-asị gị biko Obinwanne nke this time abụrụkwa Obinwanne ịma before. Ana m ayụ na onwekwa ihe ọjọọ mere unu gbagharakwanụ m, mana bịanụ ka distin bụ n'isi hapụ ịtọ m n'isi, unu ebido ka unu metọpụ ya. Ma onye ochie ma onye ọfụrụ, I'm calling you back to Obinwanne, because adị m eme ifere. Mụnwa na ụmụ bụ ụmụnne m ka m na-ekwu okwu ya. Ịhụnanya nwere ebe unu nọ ka m ka ji kwudosi ike na Obinwanne wee ruo today. Nwana ada m akụja maka na sị ihe mmadụ karịrị nwanne ọnya ka ọ na-eme. Ihe ọbụla ịma na ị karịrị ayọkwara ya biko. Unu mana ife na-eme na Obinwanne bụ ife Chineke ziri m ka m mee. Ana m arụrụ Igbo niile ọrụ, nwe eme m arụbeghị Igbo niile ọrụ. Chekienu my record, nwe ebe m arụbeghị Igbo niile ọrụ. Nwanne anyị nwanya bịara bas n'osobe m from Ukraine almost about 10 years ago. Mana many of you people na-eso omufu na m na-ekwu eziokwu, na-ekwukwa ife ga-adịrị Igbo na mma. N'ọbụ mama eziokwu ahụ na-ekwuzi ka unu na-agbara ọsọ, ka ọ bụ structure Obinwanne ka unu na-agbara ọsọ, ka ọ constitution Obinwanne ka unu na-agbara ọsọ. What is chasing all of you? If you're not greedy, if you're not you to propose that you are a manager of this or you are a director of this, that is the only thing. You are the owner of this. Okay, you are the already owner of this. You are the CEO of Obinwanne Foundation. Yeah. You are the CEO of Caregiver International. Yeah. You are the CEO of Christel Obi Foundation. Yeah. You are Igbo Love Themselves Foundation. Yeah. You are Ofu Igbo Foundation. Yeah. We are going to write all the book to everybody. I am on a hand on social media, because someone on social media create to go a WhatsApp. And that WhatsApp created it is a division. And that is why Oja Fianini na Hebiakoton, because a lot of people na castigate one inside WhatsApp. WhatsApp kwesịrị ibe a na-akpa nkata na-adịrị onye ọbụla mma, mana ndị be anyị mezi WhatsApp ọdịze ka Curtis. So ọ bụrụ na ịbata na okwu ihe a na-ekwu ebe ahụ ọ bụrụ ihe ị chọrọ, ma ọ bụ ihe ọ bụrụ na ọ bụ ihe a na-ekwu ebe ahụ bụ ihe ị chọrọ, mmena ị chọrọ iso n'isi, ị ga-achọ ọgbaghara tinye. Ma ọ bụrụ na ị chọrọ ịpụ apụ mana ị chọghọzi ka ndị mmadụ ma na ị chọrọ ịpụ apụ, itinye ofu ọgbaghara. Otu a ka a si eme, ọ dịzie ka ihe na-eme anaghị aga aga, mana o nwere ndị okwu a na-ekwu na-emejọ. Because o nwere onye ga-agbapụta ọsị gị get out, ọ dịghị mma n'ahụ. Onye ga-agbasị get out, o tie gị ife. O nwere ndị nye ga-asị imetere ihe ọghọta correct onwe, even jụọ gị ka ị ga-esi mete nwe. Onye ga-asị na imetere ihe o were iwe bara mba pụọrọ onwe. For the life of Umu Igbo. So I saw those things in Obinwanne, but I keep making it correct it. Onye ka nka ji n'ọnụ Obinwanne, because now I know the problem of Umu Igbo. The problem of Umu Igbo bụ ife ahụ na-etiri mkpu ya, because na anyị nidiri ka anyị mee ka ndị yutu anyị na-achị ya n'ịkọ ọrụ ugbo. Onye ọbụla na-akọ ọrụ ka akwụbụ ya ụgwọ. Nwanne anyị nwoke a na-akpọ Ife Africa, I think Ife Africa, o metụrụ something like that. Ọ nọkọta akwụsị, ọ na-akọchago ọrụ, aghọtara m. O nwere ebe ọ kpọrọ ndị mmadụ wee jee kwụọ ha ụgwọ ọrụ. That is what we are doing n'obodo oyibo. Wetuo onwe gị anụ, rapụ ntecha ị na-etecha, hapụ ihe ị na-eche ka ịgba moto, ka ịrụ ụlọ, ka eme, hapụ ife niile a. Afụfụ anyị na-ata n'obodo oyibo na mental problem anyị na-agabiga n'obodo oyibo. Ọ kọkwara gị mma na ịnọ n'ala Igbo kịta wee na-enweta nchọnchọ ihe, na-anwụ gold, na-anwụ ompa. Dan ijekwara obodo ga-abụ ije ịnọ 15 years ka nsị nọ 15 years ọ bụrụ nwa ka nje eme ọnụ. Ị na-afụ ya? Ego niile nwere na baị na-ejikwata nwuhe. So automatically mbata bagụ n'ọfịs ka m ga-anọrọkwa otu a na-ekwu okwu na redio.
mana ana m ezinata ego a ga-eji wee mara ha ga-eme ka anyị bido biznes na-eti n'azụ ebe a ọta ka m strọkchọrọ ihe adị n'azụ m we launch all those things ka anyị bido na-eme na-akọ ọrụ ugbo na-azụ ọkụkọ na-azụ ewu na-akwara onwe anyị akwa anyị na-eyi otu a kịta very soon akwa Obinwannem ka m na-eyi na-abịa na-eme program because all part of advertisement ma okpu na-eyi ma akwa nne ya ga na-akwụ ya akwa ụmụgo ndị na-eme apply na Obinwannem ka ha kwabara ha akwa so very soon aga m enyekwa ha award aga m enyekwa ha award ka ha bịa ka anyị ncha niile kwakọtaba akwa nke ọbụla ịkwara ichinye mie mụnwa yie ekwube m maka ya because onye mere Igbo niile ji wee ghasasịa n'ụwa onye ọbụla na-achọzi ka ọ bụrụ nọọsọ nsọ ya ma bịa ga-akpata ịkpata sọsọ gị ma ya eri sọsọ gị ma iribe sọsọ gị ma na-adịkwa gị mma marakwa mmadụ atụ na onye ọbụla kpatara na iribe mgbe ọ ga-afịabakwa gị ahụ ọkwa ndị ahụ sị gị jebekwuru ndị gị na ha na-eri ọkwa ka Igbo dị ọkwa ka nature dị ihe ifuru dat na onye obodo na-akpa nkata ọ na-akpọ ya afụ onye Igbo otu oje onye Igbo otu a vileji ya enwerekwa ihe ha nwere ndị na-ata afụ na vileji erika onye ahụ eje na taụn jee na-ego moto $150,000 mana vileji ụmụ vileji na ayo nri ayo ka ezi ihe mere gị ji wee bụrụ dị ebube wee jebe obodo oyibo ọ bụrụ vileji ahụ kedu ihe megidere gị chefuo ndị vileji ndị amụghọ na vileji amụ na taụn fine and good kedu ihe ga-eme gị ka ị chefuo ndị gị na ha toro na street ka onye ọbụla gị na ya toro eji grade gị na ha enwecha n'ego ọ bụ na ihe na-agụgụ na ka ịgba the highest car ịgbazie the highest car ịmazi na ị ga-abụ the highest overlasted person in the world sometimes nchechi ihe na-eme unu joy ọ na-agbawa m anya mmiri maka ihe na-eme unu joy bụ ihe na-ewe m iwe mmadụ ga-anọrọ otu a na-arụ ọrụ n'obodo oyibo asị gị bịazie oke nsogbu adịrọ ọ bụgo na ịrụ ọrụ n'obodo oyibo ọ bụgo na 20 euro 30 euro 50 euro were etinye n'Obinwannem ka anyị wee na-enyere ndị ọ na-atụ n'ọnụ aka ego iji anwụgo ụda ego iji kpọpụrụ onwe gị sere onwe gị ahịfịa nke aga mana ọ bụ ego a na-achọ ka e wee kọntributo na mindset mmadụ na life mmadụ ya ka m ji agwa gị na Obinwannem created for human resources. We want to invest in a human. I don't want to invest in the land. I don't want to invest in a material thing. Achọrọ m invest na something people ga na-eme achieve. Maka na ịmakwa na mmadụ bidoro ọkụkọ na-azụ ọkụkọ o nwere nwanne anyị nwoke nọ na Nnewi ka m Chukwu Amaobichukwu udu akọ mmiri na uru agụ Nnewi ọ na Obinwannem ka o nweta inspiration of ịzụ ọkụkọ na-azụ today nwanne ya nọ na Japan nyere ya aka o wee gụzụba ọkụkọ ọ na-agaziri ya ọ na-epost ya n'Obinwannem anya na-adị happy. That is the plan of Obinwannem. But ya ga-ajụ gị na kedu ihe Obinwannem mepụtagoro gị ị na-anya anya n'elu slin si na onwere ihe o mepụtagoro but na-akọrọ gị ndị Obinwannem ndị bịa n'Obinwannem wee mụta ihe Obinwannem na-akọwa jezie jee gbaba mbọ chọba ya na ihe eji asịkwanụ ka atụ ego n'Obinwannem bụ atụcha emepere ofu onye afịa ọ mụ ga-eji ego na-arụta 10 naira wee mee Obinwannem structured in the way that na onye every month ọ bụ na ọ bụ 10 euro ka anyị na-atụ anyị atụọ ya otu a tinye ọ bụ 20 euro atụ ya tinye enwere ike agbanwe ọ na-apụta ya dịka ebe 2 million naira 3 million naira then wee chọọ ofu onye wee merie ife ọ gabara ya agaba anyị na-agbago onye ọbụla batara identify onwe n'Obinwannem emepere ife ọ chọrọ ka emepere ọ bụrụ onye nwe ha akọ na uche anyị mee ya integration nye ya akọ na uche ọ bụgo na anyị mara ihe ọ ga-arụ ọsị ya echebe nche. We have to make a move according to our structure. I don't want to ọ bụrụ move wepụta the structure na-akọwa ọ nna nna anyị ha bịa wepụtara ihe. Everything should start from your village. You must represent your village. Ana m represent Amaju Makashi nke dị na Nsụka. I am now represent obodo go. Anaghị m ekwuru obodo gị. That is why I don't give a command. Because nkwubere obodo gị nyebe command now. Iwọchasị isi na-eme program na-enye command. Ọ ndị si na ha na-eme Biafra na-enye command. I don't give command. Ana m enye nwanne m command. Ana m enye gị command, ana m enye gị nri. Onye na-enye mmadụ nri bụ onye ga-enye command. Ma onye na-akwụrụ gị ụgwọ ụlọ bụ onye ga-enye gị command. Ma onye na-achara gị ụzọ bụ onye ga-enye gị command. Onye maghị ebe o si ifunubeghị ya just na n'onie ọ na-enye gị command na-ebelieve ya is normal ọ bụrụkwa na ọ bụ ihe ọjọọ mana ọ gị nwa na-ebelieve zie na-achọzi ije wee mee ife. Is that command okay for you? If it is okay for you and you do it, it is not a problem of onye gwara gị ahụ.
because you need to think very well before you do. That is why I did not quickly condemn people that is sending money to help our people in any way. Because on the n'ala Igbo bụ ndị ga-eme ka datin anyị na-ese ndị ka ọ kwụrụ gidigbam. Maka na ọ bụ na ise ndị ma ndị nọ n'ala emere ka o kwesịrị ịdị, ọ bụrụ ihe na n'iyi ọbịa ga-afet ebe ọbụla ị nọ, nwee ji akpata etufu abụọ ọgaranya. Ị na-asị na ego siri ike na ihe siri ike n'ala Igbo, iji n'ala Igbo ndị na-asị na ihe siri ike na-agba moto anyhow, na-ebido onwe ha ndụ anyhow, mana ha ga-abịa na soshal midia na-asị gị na ihe siri ike. Ụmụ nwaanyị anyị na-agbazi ọtọ na soshal midia. Ifuzi ụmụ nwaanyị anyị kịta na onwezi nke abụ onwezi nke nwere ihe Igbo jide ebube. Nwaanyị na-ayọkụzi ga-ayọ ka ya nwa mepee onwe, mana ihe kpatara ife na ji wedo na because anyị gbasasị n'ụwa dịka ụkpaka. There is no connection that can bring us together. Obinwannem ga-eme ka ndị niile bụ ụmụ nwaanyị nọ n'ala Igbo na-erubeghị ihe dịka ebe 20 years na-enwe salary. Every ụmụ agbọghọ nọ n'ala Igbo, we must be paying you something that ị ga na-eji na-egoro inner wear, na-asachasị onwe gị ọfụma ka ị wee dị ọgọ, and na-ewetunata anya ukwu ahụ na-echekunu n'onye na-anya moto na onye na-arụ ụlọ. Ihe ndị a niile agwa gị ihe a na-eme wee na-akpata ego ahụ, ịfụ na ị na-arahụrụ n'abalị na many of them have destroyed souls in many ways. Onye jere nara onye ọcha ihe n'ụzọ ọjọọ, ọ dịghị ka spirit onye ọcha will not fight back. Ọsọ gị nwere spirit. Ịma na ọ bụ ihe ndị be ya dị eche eche. A lot of our people in na na-egwu wayo na-egbu ndị mmadụ kịta na-eme kidnapping. Ndị a bụ ndị bịachagoro obodo oyibo wee mechaa nke ha mere n'obodo oyibo, o wee bụ na ọ cast go, ha wee gbanasịzi ala Igbo. Then gịnị ka ha ji wee bakwazie nke kidnap mmadụ na nke nara nsọ na nke ịkwado ihe ọjọọ? Ọ maka onweghị ihe ga-enye nwe ha ego na-abụrụ ihe ọjọọ, maka na ihe ọjọọ ka ha ji zuo onwe ha n'obodo oyibo. Onye ọbụla mere zuru ohi ezubegokwa ohi o. You can't stop. Ma izuru onye ọcha ma izuru onye ojii, ori Igbo ori o. Maka obi jizi onye ọcha ka ya ejizi onye ojii. That is why ndị a na-eme content with ụmụ ha. Mpụta na masị na otu ọ ga-adị mgbe ụmụ ndị ọzọ ga na-aga n'iru from what ihe papa ha kụziri ya, na-asị hey, I wish na God nyere m onye dịka onye dị ona. I wish na God mere m ka nwa m dịka nwa onye a. Mbakwa ọkwa ndị ahụ bụ ndị kụziri nwa ahụ ị na-ene anya mara ihe ha na-atọ gị ụtọ, na ọ bụkwa nne na-akụziri nwa, nna na-akụziri nwa. Mana ịbịa n'ala Igbo kịta na ụmụ nwaanyị jụ na TikTok, ụmụ ụka jụ na TikTok, gwagodo m ọ bụ na ha enweghị ezinụlọ ha na-azụ. Nwaanyị ga-eji nọgide na TikTok nọ ihe dịka ebe 15 hours ije chekwa bata efu n'ọnọdụ ya. Nwaanyị ga-eji mepee TikTok, ihe ha na-akọ bụ akụkọ ihe gbasara arụ mmadụ. Chekukwa ihe ndị Igbo na-emezi kịta ahụ. A na-ebulem Buhari, Tinubu, a na-ebulem gọvanọ, a na-ebulem ndị na-eti mkpu Biafra. Mana ndị ahụ bụzi ndị nke mee na ha gbasara ọdị ha n'ihe ha na-ekwu na ihe na ndị ka na-ekwu na ya chọọ dị mma, ọ bụ n'ala Igbo ahụ nke ebe nna God save. Because sometimes ana m ajụ, ọ bụ sọsọ anyị nwa bụ ihe na-efili dị ihe na-achọ ime n'ala Igbo na ihe na-eme ndị Igbo? Anyị nwa sọsọ anyị nwa nwere conscience. Ndị a niile na ịnọghọ na IPOB, ịnọghọ na Biafra gọọmenti, ịnọghọ na Biafra Liberation Army, ịnọghọ na ESN, ịnọghọ na Obinwannem, ịnọghọ na caregiver, ịnọghọ na enweghị ebe ị nọ wee na-agba mbọ ka obodo gị dị mma. Ka ezi ịchọzi ka anyị mee ka isi chọọ ka ndị be anyị dị mma, maka ị na obodo oyibo ifile na ọ gbasara gị. Makwara ma na-ejidecha ndị nọ n'ala Igbo. Anyị nwa nọ n'obodo oyibo ya ga-eme anyị this time. Nwanne ịma ha na ndị a plan go ka wipụ ihe niile gbasara Igbo n'ụwa niile. Ịma na amaghị ihe anyị na-agbagharịrị. Nnamdi Kanu reveal that na emere na Igbo language will not go far, maka na Igbo language be spirit language. Is a word of Chukwu Abịama. Onye ka na ka ji sị gị ọ bụ asụsụ ndị eluigwe. Uchi ndị eluigwe bụ ndị a na-ekpe Hosanna dịrị onye nwe anyị, Hosanna, Hosanna dịrị onye a mere Nnamdi Kanu ji ezi ozi ọma ka o ziri. Mana odu ụtọ dat na ọ bịara fịabazie ya arụ na ihe ndị ụmụnne ya na-ewetara na tebụl. Maka na ngwa gị ife ụmụ Igbo na-ekpotere m na WhatsApp everyday na-ekiri gị na-asị na by this time echefugo m ihe na-akpọ Biafra. Mana ọ bụ ekpokọtacha ya, I have to control my soul. I have to control my mind. I have to think deep before I will reply. Sometimes self ụmụ Igbo ga-abụ na-enye reply, m delete kwe ya.
na-enye reply delete ya maka m ga-echa achọrọ m ka ọ dị ash achọrọkwara m ka onye a biko so nwere ihe mmadụ ga-abụ wetara gị ịchọ ka ị gwa ya otu o kwesịrị ịdị ọ dịka na-akparị ya akparị so ụmụ Igbo nọ at a risky ụmụ Igbo nọ at a biggest problem now and onye ka m ji ayọ ndị niile abụ ndị Creatical Foundation nwanne oge erugo mgbe anyị ga-abịakọta ọnụ n'anya Tinubu enwere ozi pawa n'ala Igbo ndị nwere pawa n'ala Igbo kịta na-abụ governors that is why ha ji wee mee Nnamdi Kanu ka o remain there ka e werezie Nnamdi Kanu wee mee ihe a na-akpọ the 2027 election and that is what the secret Obinwannem Igbo TV chọpụtara immediately I wee sị no na ihe anyị ga-emezi na abụ na anyị niile ga-abịakọta ọnụ as a one foundation ka anyị mara ka anyị ga-esi move wee kwubezie ihe ga na-eme n'ala Igbo ka ọ dị mma oles na ọ bụ foundation gị ka iji akpa arụ n'obodo very dark man ị na-ene anya kịta na kedu ihe kpatara na Lozeus emere ka very dark man wee na-eklin ala Igbo niile ị nwere ike ịjụ onwe gị ajụjụ why kedu ihe mere na ya mbaba ama nji that platform ahụ wee mee ka ọ dị ka international that is otu a si eme at least na-eji ewe na-enyekwara ndị Igbo aka kedu ihe mere na ndị dị ka Onowu Igbo ama nọkọta pụta otu a very dark man pụtara kpokọbe ndị Igbo niile dịka Nnamdi Kanu si tie na mkpu because unu alaikiri Nnamdi Kanu unu alaikwuru okwu ọnụ ya ngwanụ menunu nke unu ga-abụ unu mee ka obi dị anyị mma maka na anyị nwa na-achọ ka emebe mana unu ka chọrọ ka a na-akọ akụkọ ma akụkọ ga akụkọ agwụgo ị na-afụ nwanne anyị nwoke bụ oke nwa kịta bụ nwunye ka o ji emezi kọntent ụmụ ihe ndị anyị na-echekwa maka echi onwe ihe mekwara ofu onye na bụ ndị na-eme ụmụ ihe a ife ụmụaka atabakwa afọ ekpoterekwu ya sị ya na Igbo na-achọ enyemaka ọ bụ na nke Jofezak nwanne m nwoke jezi ebe ahụ nwere ka asị ya Igbo love the self bịa nyere anyị aka nọ na-egbu anyị na di m nwere ihe niile na-eme nke a because na di gị nwere plan for you time anyị kwesịrị iji na-eme ka nna anyị ha si mee ọ na-abụ onye kpọrọ nwa bọyị na-azụ ya nwa bọyị ya na-ene ihe ọgụ ya na-eme mgbe ọgụ ya chọpụtara na nwa bọyị adịgo too smart ọ sị ka o mepezie nke ka ọ rapụ na ebe a wee mebe ihe ọjọọ maka na imepere mmadụ afịa nye akaụntụ ịmadat na ọ gaghị amaka esi na-erizi ego mana ịrapụrụ ya sọsọ gị na na-abụ nwanne ịma na ọ na-eme ya ọ na-anaghị n'isi na agbara m bọyị na ọya ka m ji akọrọ gị akụkọ a so na ndị be anyị nidiri ka ha ghọta ihe bụ bọyị ndị be anyị nidiri ịgbara onwe ha bọyị ana m agbara unu bọyị since 2019 jee jụọ ndị niile bụ ndị nọ n'obi nwanne ọ bọyị ka m na-agba maka na bọyị na-agba bụ na ana m achọ ka m gwa unu ka m si wee mee mgbe nọ n'ala Igbo na unu si otu a mebe na ọ ga-agaziri unu niile unu na-eme ka m si mee n'obodo oyibo unu mana situation nọ today unu ga-anị ya mana unu amakpazi ego nke ya bụ unu kpachazie unu na-alahụ ụla a na-achụgharị unu because na onye mere mmadụ ihe ọjọọ ọ mapụkwa gị na spirit o ịghọtago ihe a bụ ife mmadụ ọfụma ihe ọjọọ bụ ime na mmadụ ihe ọjọọ ihe ọ bụla imere onwe gị abụrụ ihe ọjọọ ihe ọ bụla imere onwe gị is not a bad thing mgbe ị commit suicide omi ihe niile onwe onye ọ gbasara it doesn't concern anybody na ọ bụ ihe eji eme ka ịrapụ imebe ka ndị mmadụ chee na ọ bụ egwuregwu na-emekwa ya otu ahụ so na gọọmenti achọghị ka ọ dị rampart because ha laikiri ụmụ ihe ndị a mana ọ bụrụ ma ha achọghị dị mma ichi daịrị tren ịchọ ịdaịrị moto bet ihe dịghị important bụ ejikwa n'ihe ahụ na-danye n'ebe ga-agbasa mmadụ ọbara maọbụ ị ga-ebetite mmadụ that is their policy so na ihe ahụ na-eme kịta na cheke na ihe ahụ na-eme mmadụ one ka ọ na-enyere aka and mmadụ one ọ na-enyere aka kedu mmadụ one sikwa n'ebe ahụ wee na-enyere ndị ọzọ aka that is expansion ife ndị a niile anyị na-akụzi kemgbe na Obinwannem ụfọdụ chere na mụnwa na ụmụ bịara iwere ịkpara ego ana m abịa ịkpara ego nwanne ọ bụ na m bịara ịkpara ego mmemekwa gbasara Biafra o teghị ihe ndị Igbo dị m n'isi ma mgbe m nọ na be anyị nwere klọb nọ a na-akpọ 12 Apostle anọ m na National Youth Council anọ m na CYON nke ndị ụka anọ m na Catholic Mobile Security arụgo m ọtụtụ ife dị iche iche n'ụwa onye adị m n'isi ọ bụrụ about Oxford or Cambridge agụrụ m ezigbo akwụkwọ nke akara aka onye a mere n'ife ọbụla ị gụrụ n'akwụkwọ mụ emegokwu ya n'aka bife gụọ ya obodo oyibo ka m bịara ihe niile dị na nke onye nsavụ na nnobi bie na afụ n'obodo oyibo gas cooker generator even adị m afụdụ generator n'obodo oyibo mana rista ọ dị na be ya ọ mụ na stand ama start rista den ka a na-atọ ịtọn ome kpum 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 kpum
ama m ihe start gidere even mgbe m bido start by self ọga m amarọ dị because ama m ihe a na-akpọ mmadụ ya ama m ihe a na-akpọ mmadụ ime ihe ka oyi ife ịghọta god m n'akara aka so na ndị Igbo bịaziri na-agbazi m mgba amarọzi m ihe mere ha o ma ndị chọrọ iji ihe dị na Biafra destroy ya my destiny amarọkwa m ihe mere unu so unu ga-akaba n'ahụ wee gwa ndị Igbo kedu ihe mere unu ụfọdụ ndị na-asị na mụnwa na ụmụ anaghị eme ọfụma how bịa ka anyị kpaa nkata ọfụma dịka ụmụnne onwegoro ebe mmadụ eme ọfụma nsogbu adịrị mana ama na m akparakwa nkata egbuo mmadụ so ihe ndị ọzọ a ga-akpa ya na nkata ịghọtago onwekwana ebe isi dat na o mere ọbụna onye akpatara ihe o ji dị ka sị na ọ bụrụzi Obinwanne na-ekwu okwu den bịa mee ka mara mmadụ na-eme mgbanwe na vanamailukona ke pastor we are here to preach you for the way of the life and what you will do so that the universe will appreciate you. We promote human being, we promote business, we promote careers. Aga m agwa gị ihe ị ga-eme ka ọ gaziere gị ị na-ide enyemaka bịa mana ị ga-efolo the way m ga-esi na-agwa gị ya afa nke m ga na-agbara gị abụrụ afọ ka ejebe eje gbuo mmadụ na afa uche ka m ga-agbara gị and ifolo afọ uche ahụ m ga-agbara gị now ịma that na enwere ihe mere ka ịdị ogbenye sọnsọ ihe need just be strong otu m ga-esi na-agwa gị ya because ọ ihe mere wee rute ebe m nọ today. I can be a story because na ije na Hollywood jụọ ya na-akpọ Oke Jakota a ga-agwa gị na mara na onye a ga-eje nwe obodo oyibo na-asụ oyibo na adreesị the world ha ga-asị gị na ọ bụrụkwa onye nke ahụ all of them is even surprise ka m si wee nọ n'ọnọdụ nọ the same way ndị Biafra na iche kedu ka onye a si arịgharị ihe ọ na-arịgharị ịghọtago the same way everybody my family m ihe niile because I use myself to understand that God is able. That is why I don't like people that use God in vain. Likewise, those are people making pastor in the money. Ịmakwana ị na-akpọ afa Jizọs o kwesịrị ka ebelebe na-egbu unu echefuo na onye bụ Jizọs na-ebu nne ya ntụntụ atụba so gịnị mere na ntụntụ ada atụzụ kịta jụọ na onwe gị ajụjụ na there is something wrong somewhere. Onwe ndị ga-aba na-agụ egwu Jizọs ha nchara na-atụgharị n'ala ka azụ a na-ere n'ahịa ma egburu ya egbu ịmarazi ihe Igbo ji dị ebube. Many of you people na-etichi ihe dị n'omenala mana asị m na emezie ka m bịazie kụziere unu omenala ndị na-akụzi omenala ọsọ agba n'anya asị m ha kụzibe omenala o nwere omenala dị iche na ihe na-agwa gị n'anya na-azụ m efu ya ọ bụghị ịbịa be m nwarụ gị ọjị sị gị na m na-akụziri ka esi aga ọjị no o nwere na-akụziri nwanne ya ka o esi nata papa ya ife gwa m eziokwu ndị na-akụziri gị esi nata papa gị ihe mana ha na-achọzi ịghọrị gị maka na nwekwa mgbe ha ga-agwa gị nke ọ ga-abịa imecha ka papa gị sị gị thank you n'ọkwa ya ka ya sị gị gekwa papa gị ntị ka mmadụ hapụ ịgwakwa gị ihe papa gị kwuru maka nsogbu otu isi abụ ichi na papa gị jenara ihe that is how God be. God mere gị dat na ị ga-esi n'aka nwanne gị ahụ wee chọta ihe ịchọga. If you need the help, go to the people that are around you. That is why it is good to keep a good friend. And that is why you must engage with somebody. Because you cannot die alone. You did not come alone. You come through your father and your mother. So you are meeting all your fellow human beings. Or dabakọrọ unu na-abụ. So kedu ihe ga-eme na mana arụkọzi na-emekọzi ya ka ya jụzi n'onwe gị. That is what I was thinking. Asị kezi ihe mee na ndị Igbo na-emekọ ihe ọnụ. Mgbe m na-azụ ahịa na Mbuko Obosi, afụrụ m ka esi azụ ahịa dị. Wee sị na imagine that na ndị Mbuko Obosi nọ na union. Nke bụ that na afịa ha na-azụ na Mbuko Obosi na ga-eme ka ọ bụ the best market in the world. Ka a na-arụpụtakwu self engine through that engine because na ndị Mbuko Obosi na-atọ engine pieces, tọọ ya even kọpụrụ ya again. Tinye kiosụọ. Talent is in Mbuko Obosi. So what is Anambra State is doing to promote and make that Mbuko Obosi to become where even we are producing local machine or local motor. Ụmụaka na-arụgasị ụmụ ihe tọọ ihe gbasa motor. You take them in Mbuko Obosi or part of mechanic. Ihe mere m ji wee mara ihe na-akpọ shock absorber ọ na Mbuko Obosi. Ihe ji mere m ji wee mara ihe na-akpọ asụrụ ọ na Mbuko Obosi. Ihe ji wee mere m ji wee mara ya na-akpọ pad ọ na Mbuko Obosi, taya ọ na Mbuko Obosi. You know? So ihe ahụ mere m ji wee marakwa ihe na-eme n'Obinwannem today. Ọkwa na ihe mụnwa na ụmụ mere na National Youth Council. Ọ ihe mere na CYON.
ihe mee na Catholic Mobile Security. You think that mmachara ife ndị a niile m mere na nwata wee bịaba obodo oyibo na mama rotezie ka m kwue ka m si eme onya mere nji asụnụ biko unu bịanụ n'obi nwanne na ma egbu mmadụ adị m ata mmadụ to God onwebeghị onye nchere echiche ọjọọ. We need to go in accordingly our culture, not ịbịa soro ihe government official structure. Let us leave Western world leadership. Let us leave them. Let us go direct to our own. Ha ga-achọpụta anyị na-eme anyị nweta onwe anyị. Ị na-eyuzu English structure wee na-achị ọchịchị onweghị onye agaghị aghọta ihe ị na-eme, mana iyuzo ya traditional wee na-achị ọchịchị ndị ọcha ma ndị ojii ma ndị na-eje eje ma ndị na ha ga na-asụ gịnị na-eme ghọtago, mana ha ga ha na-aghọta maka na ọ bụ ngagha ka wee hiji agbara egwu ọsọ ige maka ndị anyị si eme na anyị kwugide okwu mmadụ bịa ya chenji okwu because of security we power part of security. Onye ọbụla na-abụrụ nwanne gị n'afọ ị na-akwakwa ihe dị n'ezinụlọ. Onye ọbụla na-abụrụ nwanne gị n'afọ ị nwee ike igwe ihe na-eme n'ezinụlọ. Is a law, is a living. That is how we live before. Mana kịta ịfụgo kpakpakpa mụ na-akọbago ihe na-eme n'ezinụlọ na social media. Enwekwuru na ndị na-akpọ ndị na-enene maka marriage. Enwere onye nke mepere Dr. Njakịrị, ọ bụrụ Dr. Njakịrị, mba ọ bụrụ Dr. Njakịrị. This man Berekete family mepere ebe a na-emezi case of ụmụnna. Mụ na-aghọtara ihe ọ na-eme die otego m nwafuru ya condemn ya ọtago ihe ọ na-eme ebe a bụ ihe ụmụnna kwesịrị na-eme. Ịma na anyị bịara wepụ the structure of ụmụnna tinye na gọọmenti. Onye mere gọvanọ ji eme ihe ọ na-eme today because before the order na-esi n'aka ụmụnna wee jebe gọọmenti. Before mgbe ihe Nnamdị Kanụ na-agwa gị na ka anachie back to root unu chani na-ejezi na-ewere na-agwọ ọgwụ na-egbu onwe unu. Before it is our elders talk to their sons because governor is a sons of our elders, and when elder gather somebody like governor cannot talk much. Anything that happen because of governor they will make them to come I ga picture ya motary self. But unu bịara buru power bunyezie governor, and how you people give the governor power m ga-akọwakwara gị ọ by ndị youth a na-ejegasị echekwa ha. Onye ọbụla na-echekwa gọvanọ ihe ọjọọ na-eme eso gị ọ bụ ofu ihe ahụ ihe mere gọvanọ a ga-emekwa gị ya ọ ka o kwesịrị ịdị because na mgbe mmadụ si gị bịa mee ihe adịrọma ị ga-asị ya na ịlaikiri ya no mata otu ọbụla o si afịa gị arụ because mgbe ọbụla ị mebere ihe ọjọọ si na-eme ya maka na ọ na-afịa gị arụ nwanne ọ bụrụkwa stori ọ bụkwa stori Jizọs ga-apịawakwa gị arụ. Jehova agaghị anabatakwa gị n'ụlọ nsọ ya ị ga-akwafu ụlọ nna anyị dịka Jizọs si wee gwakwa unu that na ọ bụ na isoro ụzọ ọkpa nna m then ma na anyị ga-afụkọnata na obibe nna m. Isoro ụzọ ọkpa nna m ịma na anyị niile ga-afụ n'oge mgbe ebi n'ụlọ nna m. Ọ bụrụ ihe Jizọs anyị na-ekwu then automatically kedu ụzọ nke bụ ụzọ nna Jizọs? That is what you need to think about. Maka na many of them anaghị akọwara gị exactly what you supposed to be doing ka iwe mmadụ that na ọ bụ onye nzọpụta ka ị bụ because ihe ọna na-eme nwa gị n'akụkụ ebe you must zọpụta na ya. Onwe ihe na-achọ ime n'ike mana ifuru n'ibu ike ị ga-eji zọpụta ịzọpụta ya. Ọ bụrụ ndụ ka ị na-azọ ọ bụrụ onye oziọma ka ị bụ ọ bụghị a savior ka ị bụ. Ihe a na-akpọ a savior bụ onye na-azọ mmadụ. A savior is not a bad word not because na ndị ọcha mere ọ dịzie ka sị na ọ bụ superior. But a savior bụ onye na-achị ịda adị zọọ ya ịbụrụgo a savior of this person to fall on ground. And ọ bụrụ ọdana na nwere ka otu isi na ọ bụrụ ọnwụ ya so he save go life of this guy at this moment. You are a savior of Okechukwu Ugwu. You are a savior of Chinedum. You are a savior of Nkiru. You are a savior of Anthony. Don't see savior like it's a word belong to only God. No. The reason why they are using God to deceive you today because they don't want you to understand the systematic Hajeri Madumugu today. That is why everything they say, ask God to help you. There is no way God will help you without a fellow human being. So why mentioning God? Before mgbe gboo na ọ bụrụ mgbe m toro eto
because na-asị mgbe gboo ọ dị ka mụ nwa na ụmụ anwụọna mgbe m na-eto ka ọ ga-abụ ọ bụrụ na anyị na-egwu egwu ma anyị na-eme ife let me bring myself down. Mgbe mbụ anyị nọ n'ala Igbo ka m were ya n'ama ji na Nnobi, anyị na-egwu egwu n'ọgbọ n'ọgbọ, anyị na-egwu egwu n'ọgbọ n'ọgbọ, anyị na-eme ihe ọbụla anyị na-eme n'ọgbọ n'ọgbọ, anyị mara onwe anyị n'ọgbọ n'ọgbọ. Anọ onyenwa na-ebute sekuriti. Onye ọbụla batara n'obodo anyị bụ onye ọhụrụ anyị na-ama. Onye mere m ji agwa ụmụnne m na unu nwa bịa eme na sekuriti adịrọ na be anyị. Unu kwụsị ya n'iso gọvanọ, kwụsị iso ndị a, anya kachie obi zụbazie onwe anyị, ego ahụ ị ga na-ana gọvanọ bịazie ka anyị kwụba gị ya. We need to make governor to understand na ọ bụrụ ha kwesịrị na-ekwuru obodo anyị, ọ bụrụ gọvanọ kwesịrị na-ekwuru ala Igbo, na ha ji ndị agha na-achụ anyị ọsọ kịta wee na-ekwuru ala Igbo. Obi Kubana bịa mbọsa wee sị that na anyị need ka anyị na-echekwa dịka anyị dị na mbụ. Ihe Obinwannem na-ezi ozi ọma. Obi Kubana sị na ọ dafụ m na Facebook, ịkpọ ọnụ m ka anyị bute ego ka anyị jee kọọ ọrụ ugbo. N'onye ka sị na ebe unu achọghị ịbịa bịa ka m kpoteziere unu ndị mmadụ n'ọfịs unu one by one. So onye ọbụla bụ onye nwere aka ọrụ bịa gbakwa n'Obinwannem n'oge na-adịrị anyị ga na-agbasa akwụkwọ ị ga-eji na link ị ga-eji na-abata, maka na ọ bụrụ through me na Obinwannem setigo administrators. So na very soon ị ga-afụ flyer of the administrators of Obinwannem, ma ndị ochie ma ndị ọfụrụ. We are together. Olesi onye anyị dejere akwụkwọ sizie na ya nwa chọrọzi ịnọ no wahala, na ya nwa chọrọ iso rụọ ọrụ, maka ọ bụrụ na ị chọghị ịnọ ị ka nwere Obinwannem ebe ọbụla ịnọ na Obinwannem abụrụ sọnsọ mụnwa, onye nwere mụnwa nwee nsị gị weta nke ka m weta nke m ka anyị wee mee ife ka ọ dịrị ndị be anyị mma. Ịhụ gị so ọtọmatikali ewetara gị akwụkwọ sị gị bịa chetakwa n'Obinwannem, werekwa ọsọ bịawakwa ka anyị nawakwa. Olesi na inwego ihe na-eme, inwe ihe na-eme ngwana nye bụ ya anyị ka anyị wee na-arụrụ gị ọrụ. Nwerekwa ebe ị gbatara ya n'ọsọ. Agwa m na Obinwannem bụkwa life imprisonment. Anyị niile nọ n'ọrụ a, onye ọbụla must be working. Ịghọtago? Maka na m hapụgo Obinwannem ọ dị ka ma hapụgo onwe m. So na Obinwannem bụ something that is I use my life to emulate. Otu m si ebi ndụ ka m si ebi n'Obinwannem, enwere m any difference. Anọ ọnya mere everybody ji wee ghọta na m nwere special thing dị m n'ime. So biko na ụmụ Igbo ka anyị jikọọ n'aka ọnụ wee mara ife anyị ga-eme ka anyị dozie obodo anyị. Ebe ọ bụla nọ wee na-ekiri m, ana m asị ka Chukwu Okike abịa ma gozie gị, gozie aka ọrụ gị, gozie ife ọbụla nke na-eme bụ ezigbo ife na ebe ọbụla nke na-eme ihe, ma mee ka ịghọta oziọma nke anyị siri n'ụbọchị taa, na oziọma nke anyị ga na-ezi dịka anyị ga na-anabata ụmụnne anyị n'ụwa niile, ka oziọma mee ka anyị niile bụrụ ofu, ka anyị unite ya, nyebere onwe anyị aka, kwalitebe onwe anyị. Ọnya bụ Obinwannem na-ekwu okwu ya. Anyị na-azụkwa onye ọbụla bụ onye gere m ntị, biko ka ịkaba ahụ na-atụsa ya bụ ozi. Folo anyị na YouTube anyị Obinwannem News, na Twitter Obinwannem News, na Facebook Obinwannem News, mana ebe anyị nọ live kịta bụ Obinwannem Igbo News. Oge na-adịrị anya anyị ga-akwụkwọ ụgwọ, anyị na-enweta ego, anyị na-akwụ ụgwọ mmụọ anyị ga-eji wee na-eme ka ọ na-aga na platform dị iche iche ka iwe na-enweta alert. Ịmana ndị dị ka anyị na-ekwu okwu reporters na-adị too much, mana ọ bụ na anyị bịakọta ọnụ na-ama taịm anyị ji abịa, taịm anyị ji ana, anyị ga-adọbụ cross ha. Ya ka na-ayọ unu niile ka unu bịa sọpọtụ Obinwannem Foundation ka anyị wee mee ka ihe niile m kwuru n'ọnụ ka ọ bịa na mmezu n'aha Chukwu Okike abịa ma ise ise ise. Ya gaziere unu, ndewonu.